ọgọdọ ya nwee ọmaka obi dị onye mbido mmalite na ọgwụgwụ iji agbakọ obere ije na ihe mbụ wee bịa taa ọ ga-achọ ọkụkwa gị so ọ bụrụ na ịbụ onye Igbo ị na-ala ike onye kpọrọ m ebe a na ndị nepa ka ya emedo unu na-ebini nne ya njekwa gbanye esi gba nna ya take in time ọkụ n'ọrụ onwe wee ya iwerekwa iweta ka ebe na-ewere ya weta afọ eweta ewelu ọ maka gịnị n'okpu abụkwa ahịa ị na-edi ya eme ka mmalụ ka nye gị ozugbo erefe okpu a mgbu n'isi ọkwa afịa papa scap ị na-edi ya eme ka mmalụ agịrịdị wegodoro ọkụ ọzọ n'aka mụ nọ n'opere ya n'ala escap na wọta na ngwaahịa juru bịa goro ngwaahịa ndị nke ọ bụrụ pantị ka efu igoro mpompo chukwu ka ife na-eme Emmanuel Akpan eze si na chi hapụ votu atụsigo votu yotago ọ si oga today we dey talk about vote in your Anambra. Okay, again I don't know what you gain all this you are doing now, so you are doing it for them to jail MNK or you are doing it for them to gain onwere ife ọbụla na-eme kịta fa na-enwero ị na-atụ ụjọ kedu ife iji atụ ụjọ ị na-asị ma nwaanyị ji eme ya gịnị ka m na-eme ọ na list pụta ifunugo list ya before ịma anya ife a na-eme iso na ndị na-egbu mmadụ iso na one of the criminals. Why o ji atụ gị ụjọ? Why are you scared? Why ji ama ume ji amapụ gị onye mmehie na-agbaso gị onwe ya na-achụ ya? Why are you scared? Na what to you? Ọ bụrụ na o nwere ife ị na-ezo why ji atụ ụjọ na m bupụta list afa karị na what to you? Nna na adịza na ekwu ụdị okwu ọ na-ewe m iwe why ga-eji wee na-ekwu ụdị okwu gị agwa m ka m mesi na-arụ ọrụ my program esi na ịma ife na wa for you na no dey talk like that na ime na ka iwe wee m na mụ ala ikere ya ka m wee godubala m wee na-aka m onwe m da na bala m nke mụ ama ndị si ekechi ya nke ekechi bala God's Love TV ana m agbakọ ọsọ afịa anọ m n'ọfịs m pabrọkwa ife ọsọ afịa ịghọtago ndị ka mmanya ewa na ka mụnwa na-esichalagodo bala mọm ka m chifto from TikTok before ka TikTok a na-achọ ka ya sị na mmadụ si enwebe oge ayịrịba ala m abịa so kedu oge ịchọ ka anyị kwuo ihe gbasara ihe na-eme n'ala Igbo ya na nnukwu inu faith over fear Gidi King Soul Comedy 1010 Echedo 86 kedu oge ịchọ ka anyị kwuo ya owo specific time anyị debere ya iche iji wee discuss ebe me na ba anyị na dis na dey ekwu dị okwu na ada afụmụfụ na-ekwu okwu election ije tụọ vote
ọ bụ na Nnamdi Kanu nọ outside kịta ya eme election na Anambra steeti ị ga-anụ no election na Anambra oge niile a na-eti no election na Anambra na-deprive anyị our right ikwuo gịnị asị ndị mmadụ ejekwana je gba voters card na onye ọbụla apụtakwara na anyị eme election anọkọtazie kpọọ ha oku n'azụ esetụlụ 2 days esi ya ndị mmadụ ha jezie eje tụọ election ka ọ bụ anya ga ka o mee eluzie kịta na ị na-ajụzi maka Anambra nwaanyị ji ekwu nke a na nke ọzọ oge a na-stọp ya na Anambra ikwu gịnị mana anyị eme election na Abia steeti ihe anụ anything o ruo na Anambra no election na Anambra ịpụta kịta na-ajụ m about election nwaanyị ji ajụ m about election ebe ka ikwudebere okwu election those days onwe ife anyị na-protect I will talk about CB na list pụta oke nwee ndidi ị ya anụ list ya kịta ka mgbagbu ya na-ekwu ife ị na-ekwu mmebupụta the list na I go bring her out ka ịnụ ka ịfụ the list ọ mgbe o ji wee luo m aka ka m ji decide ya ka m wepụta ya ka onye ọbụla it came to me today yotago nwanne m ife ọbụla sọ ọgụ kwuo na m dị against Kanu is your cup of tea ihe sọ ọgụ na-ekwu that is your own opinion your opinion abụrụ my opinion yotago na so calm all down ọ dịgo mmachi bịanụ ṅụọ ọnụ ebe m ji ezokwana ya bụ na mwepụta ya kịta ọ TikTok ka m na-ezori ya na ebe a bịanụ ṅụọ bịanụ ṅụchalụ di anyị ka bụ bala mọ ka ọ bala blue bala mọ bitters kịta ka m gori ya nna ya na-enu ajọ inu nwanne onwe efe dị ka ya nke ọ Nnamdi Kanu ya na-egbu mmadụ na-egburu mmadụ ọ Nnamdi Kanu gburu anyị akọbịago to conclusion unless masịkwa na ọnya nwa gburu ma ọ bụ na ọhụọ ya nwa ekwesịghị na-atụ ụjọ nna for ndị na-eme ihe Facebook for ndị na-eme blogging ma ọ na-ebu ya content creator o wee bụ na emesịa video gị na-afụ na very few views ka ọ na-enweta nwere venture egwu anyị nwere venture egwu anyị o nwere one night m na-eme program so ihe m na-afụ bụ 60 views ọ nakwa the same program m na-eme under 20 minutes 400 people anọrọ dia maka gịnị ka mama na-eyi ya onye ọbụla nwere ka o si eme nke ya nke a onye ọbụla ji ya malụ m so don't stop me na-ege ntị wee na watch wee fụna 60 people na watch odomanya na-asị mfe mmezi bụ na nje wala another phone banye na the same page ma ozugbo mbalụ mfụna 139 people nọ da watch so from 139 na the thing eme vam ozugbo nachiga to 45 yesterday m na-eme program na Facebook ihe m fụrụ bụ 100 onwe ọbịa gbagodo elu 159 people ndị mara na call in before you know it ja oge ahụ short down ife m fụ bụzi 49 mmalụ na ife na-ebe ka na-ebekwa so achọrọ m ka m mee gị encourage ọ bụrụ na ị na-enweta lesser view ekwena ka o discourage ya gị ife bụ the problem bụ Nigeria because in Nigeria ka o ji dị ona enwe anwa si Nigeria pụọ ọ bụ Ghana ka ije lokịta enwetebe your views complete so problem Nigeria nwere dị too much akọtụla in so many places ịghọtago so ọ bụla ya asị nka ngwa gị ya na ka ife arapụkwa ime ka obi daa gị mba na o nwere ka ya anọkọta isi na ide enweta views ka ị pack ya up otu ị na-anya na Facebook ya na ife ị ga-afụ na watch na-abụ 38-39 but it's a lie o nwere ka m ga-esi were another phone bụ akịta efu na ọnọgo 100 and ọ ka o si adị ebe a alright ka anyị na-eme ya anyị na-eme Nwaolu Kenechi ke nke na-eme Ejaiki Global TV onweghị onye anybody na corrupt my mind na-agwa m what to do
Yotego onye ọbụla nwere life ya to live. Onye ọbụla na-emere onwe ya ife, ana m emere onwe m my own thing. Onwere oge nọ n'iru akwụkwọ a mfụrụ eziokwu kpuchie ya. Onwere oge nnọkọta side gbara ife ọjọọ. That's why na m enwere followers. Ọkwụ na-ekwu gị ya before conclude oya. A na eziokwu. Onye na-ekwu eziokwu no dey get followers. Because na mmadụ eje ebe crowd nọ. Crowd bụ anyhow ka a na-eme ya. I don't do that. Oge nwa nwere ike reach conclusion na ma like run na ndị Kanu. That's your cup of tea. Onwere onye ọbụla na-efolo m gasị gị na 2015 na 2014 na 2016 na ọfụrụ ihe ndị IPOB na-agwa m. Mụnwa bụ okwu akpụ n'ọnụ, mụnwa bụ enemy, mụnwa bụ nke abụrụ nke ọzọ. Amaghịzi nke o si lue kịta 2025 10 years later. Ụna wee mara na ma like ya Nnamdi Kanu. Unu nwa na-ekwu na ọ likere m before. Onwe onye IPOB likere m before. Ọkwa unu bụ ndị na-akpọ m iyi na-akpọ m afa dị iche iche. Unu ome nchefu. So ka isi dị nakatazie na chezie na mma abịazi mebe ka ị like ya m. You like rom bụ na like rom. So mụ ada eme na ọka m favor gị. Ife na-emekwa abịa ife a na-eme oge a wey you know like me. Gotago? Ife so gị kwuo. Gotago? Onye ọbụla nwere entitled to his opinion. Ife m bịara elu ka m ga-alụ. And today, m ga-ebupụta list ndị niile egbu n'ala Igbo. Ndị list ya dị with me. Families niile a ga-anụ afa ha ka amalụ that we didn't forget. As the list ya bịa, anyị ga-ekpekwa ekpere gọọ ọfọ n'isi fa ndị niile nwụrụ anwụ ka fa ji ije fa nke ọma. Ọ dị possible ka fa chi ya azụ. Mana vengeance ekwusi of God. Mana anyị maalụ na anyị zodoro ọkpa. We always speak on their behalf. And justice, the swift, nke abụrụ gun blazing, kama nọ na ị ga-anara ụgwọ ọrụ ndị niile aka ha dị na ya, ndị niile akpalụ nkata, ndị niile agbalụ mbọ fụ na egburu ndị a, and ndị niile nọ n'akụkụ na sọpọtụ ogbugbu egburu ndị a, ndị niile ọ dị mma n'obi na-egburu ndị a, and ndị niile chọrọ ka ekpuchie ya ka arapụ ikwupụta ya. Unu ga-anara ụgwọ ọrụ unu n'ofu n'ofu. Efu ihe ọjọọ kwuo na ihe a bụ ihe ọjọọ. Efu ihe ọjọọ kwuo na ihe a bụ ihe ọjọọ na aka ga-adịrị ọkụ ya. Na ịsọpọtụrụ ibebe megide gbuo mmadụ. Mana ọ bụrụ na ị na-asọpọtụ ma ọ na-eme m expect ka m kpuchie maka na ịchọrọ ikpuchi. Achọrọ m ikpuchi. Ị na-arị ihe na-ekwu? Achọrọ m ikpuchi. Cool down. Ịnụba ala ise. Juba, where do you get nke a na ndị otu ya? Ejire nwere ebe ijire. Bisi a na Igbo a. Ọ bụrụ na anọ na-afụ ihe na-eme. Ọ dị ka ọ na-agba ebe ha na-ede kọmentị nnọọ. Ọ na-emezi nnọọ ka ya sị na ọ bụrụ onye Igbo. Ọ na-ịma ihe na-eme n'ala Igbo. Why ji eme like that? Why? Why are you like that? Ke ndị na-egbu mmadụ n'Ọkigwe. Ọ list ya ka nji ihe mere n'Ọkigwe local government na ihe ne. Iyetego. So ka mụọ down. Na anyị ga-ebupụta ife niile a na Nariman Bajile from Ghana. Okay. Political brouhaha. They didn't cut you. It's the government that pushed them to shorten anything of Igbo pushing. It's possible. I'm doing well, I'm doing well. Thank you. Chukwubuikem, I recognize you. Sly. 042 last born. Mula. I started following you since 2014 to 2015 when you are in SA. Newly give birth to your son there in SA. We are all here, so I'm not new in your page. So that time, in a follow, ezigbo mmadụ to them then. Ekezi wee nọkọtazi apụta kịta na-eme expect ka mmechizi ọnụ. If I didn't shut up then, why ngeji mechizi ọnụ na? Election a na-eme na Anambra, what is election? Emesịrị akịta Soludo happy win. Soludo ji ọnụ ya na-ekwe nkwa ego eho gọvanọ. Gịnị mekwan? I don't operate like that. That's why Njibulo know we Igbo. I discuss facts. I know on apụta na-ekwu, we don't keep it for later. News na-eme expire if you don't know. If ọ bụrụ na ị mara ka nkọwa alụ.
otu a Nnamdi Kanu je court yesterday. He died the news. Epụta nwanne echi bụ Monday. I wee debe the news. O nwere ya gego ntị. The news emega expire. So mgbe ahụ ọ na-apụta, aka o ji bụrụ news. Anyị na-broadcast, na-ewepụta ife melụnụ ka onye ọbụla afụ ya. Anyị adịghị ekwu na anyị mere ya. Ife anyị na-ekwu bụ ka anyị analyze ya ife anyị fụ na-eme. It's a simple thing. So nobody should shake. Oge niile a na-abatu ụmụ Biafra sikwa na Biafra. Ịma mmadụ onye na-akpọ m na-enye threatening. O nwere nke m pụtara gbaa afọ ụbọchị a si na Chukwu ya akpụ ya ọkụ nke a na-akpọ Darlington. Onye makwa ebe ọ na-anọ n'ozuru na-ezogharị na Lagos. Molu ga-egbu ya na Lagos. Molu egbu ya, keke ya egbu ya na Lagos ebe ahụ nọ. Ọnwụ ike ga-akpụ ya ihu. Onye makwa ya je egbu ya na mụbo n'owu Igbo na-agụ ya na ọnwụ ike ya egbu ya na Lagos a. Ọ na-amịgharị na-ezogharị. Ọ mechara bata na zoo. Nwoke m ị nọ ọkwa na-anụ ihe na-ekwu egbe enigwe ga-agbagbu ha n'izodiri ọkpa ya elegbu gị n'ọkụ. Esoro gị bụ enter Biafra ka osoro gị Biafra. Ana Lagos gbukwu ego ebe ahụ ị nọ. Ezi ọhịa. Gị na ndị otu gị niile ndị asị na ọmụ bụ ya dịrị ha. Na mosi ụnụ akanyọ urenụ nwayọ na-ewesịrọ mbụ ya dịrị ụnụ wee na-etretinụ mma nọ fonu m arị nga ya onye bacha onye nke ọzọ akpọkwa otu akụnụ si etretin gharị m na bịa ka ngị nwa atọ nụrụ kịta na-asị m gịnị ka ntị gen gịnị ka fa gen uden ihe niile egburu ọ bụ ụmụ mmadụ. Abịa m ka m wepụtara the list aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Onye ọbụla gee ntị eburu m bịa na afọ ọzụkwa m list nwa ka ihe na-emezi echena nsendịrị list ya adị ya. Meanwhile gee m ntị ọfụma. So Daniel Ezobi says, everyone cannot like you, and you cannot like everyone, bro. Right on, you're doing well. In Anuya. Alexander Agugu, see, you know, me and you don't know for far back. Okay, sin, you remember? Okay, sin, on a Lagos, shit as him. Okay, Alexander, all right. Let's go. Kenji Kamake says, no, Weibo media, stop smoking. Okay, it's not good for your empty brain. Okay. I don't know. And what you see, Abona Mjomo so smoking. If I am one problem, empty brain, money in a follow, on your empty brain. On your smoke, key in a follow. If I no condition, unke go kanjo. Kay in a follow, on your smoke, empty brain. Am I in Agatana? Can he follow ya? On your empty brain, key in a follow. A smoker, key in a follow. Kezi high bog. Can you K fire bog? Anyway, when I get work, what my car come was. Be I'm follow by I'm following you. I'm focused go to Facebook. Yeah, Hannah, Facebook. If you name, you see, can me, I'm an answer by the more I send a message. I don't send you. You like a court one. It's okay. There are not 10 people now. I'm an here now watch here can go now. Here now watch this program now. Pekatampe have 200 people now watch here now. You like yeah? There are no 5 people now watch here. You can't stop me from it. We know. To cook or come back and suka. All right. Biko abone bụ nwoke n'ebe na watch m ani nwere oyi nwanyị ma ọ na-enu na nwanyị ma ọ na nne gị na ya anti gị nwanne gị nwanyị o nwere ihe nji ebe anyị nwere ike ike obi goteli anya afịa mkpọsa akpọta sefuru ya ife a bụ handbag ị nwere ike igoteli ya iwe mee ya obi aṅụrị ife enwe ka o ji eme ọkanga ahịa mkpọsara atụ a mesi na-ele ya olu gị gro onwe nke efere like ejuo price ya inbox ka m wepụtala ya ị ga-azụtakwa m ahịa ahụ ọ na ga-adị emekwụza nchigara akwụnye m ọgwụ
mfe nọ ngwa ahịa mwepụta ya ido pefuru ya ibigo ya kịta ọkwa Disemba ruchani wee mebe oke expenses ọkwa efuru ya ọka mma na ngosi gị ife nwe anyị ada ezu ori anyị ada aba n'ime bush mbọ ka anyị na-agba anyị na-ahọzụl we want to survive anyị ama ezu ori na money we no get mere anyị ga na-agba mbọ so ọ bụ na onwe nke m ji like ọ kakwa nkụ ebe ya n'ihe na ọka ndị ọtụ wepụtara nke asampụ so onwe nke efu like ime ka mma ọkwa n'ofụrụ ya price m dịkwa mma so inwe ike etoele m zụta anyị afịa buy from us zụta anyị afịa o shop m na Asaba ka nnọ Old Anwai Road opposite Urban Stores ịkpọ m na phone Zokens kere nna nnọọ Balamo bitters ka m welu tii n'ọnụ okay Adam ama ihe ọzọ bụ okay price ya mmedebanu price emesi edelu m ozi na my WhatsApp I have men on the ground I have men on hustling street I have hustlers I have men on the ground mbọ ka anyị na-agba ọ bụ na like ya ị bịa na WhatsApp si m nọ nke a ka ị like ka nye gị price ịchọkwa mmụọ nsegasị ya picture send ya ale onwe nke ị ga-atụnyelụ m ọ ka nkụ ebe ni enidiri m ego nye ọ na-acha ọ na-enye otu o si acha m ọkụ na enidiri m ya enidi kam ya alright na list nji wee bịa ụmụnne m ga-enu ntị ife anụnwa na-agụ akwa ife a na-agụ akwa Facebook ka ihe na-eme unu from 57 ha cut m to 46 cut bani ya so no nya kafekwa na 40 ya debe ni ebe a Facebook unu kike ya gwụchelu ka mgbanye eche m nwe VPN na this phone ka m bịa ndị Facebook ka m bịa nọ na abụ ke my kwa proton kede I no send you ka ngwazie Facebook na mụnwa ka amara ihe ka m bịa na-ewe n'iwe mma gbanye VPN na aka kpọrọ kpọtọ gbaa n'ihu ehi ara chagbukwa aha mụ ka ha na-emere kọmansi nna biko amapụ na mume ọ bụrụ na tọchara agbama you one not biko ịbịa chetara m ihe mere na Europa biko bọọlụ don't sour our mood agbaghego m ya mana kịta ha cut gị to 18 17 sef ha cut gị ya cut to 17 ya ka m ji agwa ndị na-eme ọfụ na ife a ga-emefa ọ ga-ediscourage fa ị na-ena dịka ọ na-inwe viewers apịa na ndị na-awọchi ya dị too much ihe na-awọchi ya dị mana ha ga-eje block ọ datin ka ị rapụ ịfụ mmadụ ọ dị na-awọchi gị yetege so we move regardless agbago na 26 taa amụakọ na 27 weba na ala Ikenna Okoye yes Alexander Agụgwesi ebe ọ bụ na esi m send alụ ya mee ya wee bil weta bịa ebe ahụ ozugbo
Yes, ka m kpọọlụ my cell phone number. I know this number ka ị ga-eji wee nweta anyị ma ọ bụrụ na ị chọọ ịkọlụ into this program. Walu the number 0816 778 7008. Felicia Mundi, ị na-agbakwa oke speed yo. Onye na-eme program ekwuba ihe ọbụla ị na-asị anyị agbakwara gị na onye dị na nwaanyị ume ji amapụ ị na-ekwuzi ka onye ume na-amapụ ka ị na-amapụ gị ume Shop 21 Zuri Mall, opposite Roban Stores, Anwai Road, Asaba, Delta State. Okay, Sludgy Michael, afọ me. Unu nweta nọmba m kpọrọ 08167787008. Ezi nwanne m so far ma watch bọọlụ Man U. Nke a na-eme ka m mkpa. Nnọkọta nnọọ nje tiri onwe m obi mgbawa. Okay, your US WhatsApp number. Ama m ihe m ga-eme na. Ka m see ya foto, werezie nwayọ. Wele a WhatsApp anyị. Okay. Okay, now ka the list is webe to me. These are innocent citizens from Okiwe local government area and Arondi Zuogo in Idato North, by Gentle the Yahoo and his gang. Unu ga-ama ya na-akpọ Ebeku Edike. So onye nwa compile this list. He has come to me before. Nke bụ eziokwu, ọ bịago to me before. O sendgolo m this list some time ago. Mgbachite nkịtị. Emesịa one day, akpọrọ m iyi, in fact. By ese na mụ na support Simon Ekpa. Based on that video, I ji wee so okwu last time. Wee sị ya na na-akarịkwa n'ihe akarị. Otu a nọ na m akarịgo onye a na-akwọ n'azụ ala nne. So ọ bụ na m mere ofu mkpụrụ video wee kpọọ Simon Ekpa the good one, wezie ya na mụ president, si ebe ọ bụ na ụlọ ama ife bụ sarcasm. Ọ bụzie na ọ na mụ president, ọ na-abịa ka iji eti mkpu. Ndị a oge niile a m kwunyelụ Nnamdi Kanu, abụ m pro Nnamdi Kanu, o ji abụrụ na m bụ supporter Nnamdi Kanu. Na ama na ndị a na-akwụ m ụgwọ ego one ka Nnamdi Kanu kwụziri m mgbe niile a nsị na Nnamdi Kanu bụ ezigbo mmadụ. Ka onye kwunyelụ Nnamdi Kanu ada akwụ ya ụgwọ, ma onye kwunyelụ onye ọzọ ọ bụrụ na akwụrụ ya ụgwọ. So mụ afụgo that useless spirit nọ ndị IPOB n'ime, wee chọọ nụọ ya seriously. Akpọchara mkpa ọtụ ụmụ amụ ya sef that day, because e feel acha na ọ dị reasonable by ịbịa ka kwuo okwu ka nwa mmadụ iwee nọrọ na-akọgheri na-agụrụ m na-eti na rubbish. Onwe ihe ụnụ na-akụ adị sure na nchọ that voice note agosi ya na me make that voice note bari ezigbo mba send arịa ya. So wee bụ na ka list ya persist kwa bịakwa again how many times to me, and then the afọ anụnwa adeli ọbụrụ ederia to the point na ndị side be ha ama no the people. Ihe njichi ekpe ya bụ ka ọ ga-abịa eche call in. Ọ bụ na o nwere onye ma afịa dị involve, onye afịa dị n'ihe a na-abụrụ ndị agburu ya ma ọ na ọnwụ n'aka ihe Biafra, ka egwa anyị ihe Biafra na-abịa ekwute mgbe ọbụla ka ekwuo ndị nwụrụ anwụ na ya na-asị na abụkwa nke agba Nnamdi Kanu mara nke anọ Simon Ekpa. Ka m gwa gị something ị ga-ama, o siri ike i differentiate nwuo any activities Simon Ekpa from nke Maazị Nnamdi Kanu. Ka m na-agwakwa ya unu, ọ bụgodu na Nnamdi Kanu anọrọ ya
ihe a niile wee na-eme ana ya nwa laikụrụ ihe na-eme for the fact na o ji ọnụ ya wee sị na onye a na-eme ọfụma na ọ na-eweta this struggle to another dimension. Follow him, he's doing fantastically well, wonderful job he's doing this that. If a na-akpọ ya bụ endorsement, o nwere ndị jiri endorse onye na-ele moto emesịa akpọba onye ahụ afọ ọjọọ. Ndị a mere endorsement a n'isi ha ka ọ dara mgbe kedafia barara na ndị ka ife akpọrọ that group ya, o nwere that nke ya na-akpọ ya gịnị B1, o nwere ihe a na-akpọ datin, ọ na-eme disclaimer ya ruo taa. kedafia onye aba ga na-akala aja arụ wagaji mgbe nke ya backfire otu a. Many of ndị nyechara that endorsement mgbe ha ncha niile mechara na-epulusi out from ndị mere ha endorse, you know. So ị na-eme mmadụ endorse, imesi endorse o nwee ka ya si backfire, don't come and start na-asị ahịa ma emebe ka o sebere anyị na gị okwu. No, you need the time to convince us na ihe abụrụkwa na-etu a, ma ime admit na ife a no mistake. Ife ka nje nwee call in yesterday, enwere m akpa ụkwụ na ịchọ akpa ụkwụ m wetakwa akpa ụkwụ, a sị ka m nweta ụkwụ. Biko ndị achọrọ ka nlaafịa make I sell market. Ihe bịakwanụ bụ ahịa. Anyị abụrụ men on the ground, anyị bụ men on the street. Na-egosi ya akpụkpọ onwe nke laikiri, gwa m na laikiri ya biko. Na slippers ya. Ichigotari ya gị nwaanyị. Ichigotari ya anti sister, ọ ya ekene well. Slippers, jean. Yeah, heel. Oh, heel. Nekwe ya. Onwe ezigbo occasion enwe. Oke mbịa hia ka anyị ma ma ele. Ah, mụ na ga-abịa dọ na ebe. Enidiri ego. I need money. Nwanne na okwu a. Kwefere ya. Nwanne m aga m egbulugo onwe m kezi akwa ụsa warrior. Nwanne onwe nke like egwa m na like nke a price amụ esela anyị okwu, osi ike nye gị ya free, iyeteke osi ike nrapụle ya ukwu nkwu ama akali feta na n'ọfịa. Ote ga emebela ọgọ nọ na Nigeria kpọrọ nkụ kịta imezi giveaway siri ike na okay, ya Alexander nwanne m kwe na afịa nwanne ya so Man U gbata Man U agba 3-3 mụ anya dị happy. So nwanne m enwekwa m nke ụmụ nwoke n'ụlọ nna m ọtụtụ ebe obibi dị ya. Ọ bụ na ọ bụrụ otu aka m agwawo ori gị. So ihe niile dị here. Enwe m tie, enwe m boxers, singlet, enwe m slippers, wear shoe, canvas, wivona, jean trouser, shirt, wee na ọkọta ọkali. Nwaja ya ga nji wee na-atụ swell na manage. So top m wachawo dịkwa ya. Ma akwa nwunye gị ma ịwa nwere ike iji na-esiri gị nri na kitchen, ụmụ ife si through ni enwechara m ya. Ma nke bụ na oyiri nipples ya na-apụta ihe oyi na-enwe kick price ma nwaka ele m ọfụma. All right, okay. Thank you Ephraim Chibeze. Crowd one, yes.
the current George Blue Shell the current crowd one ahụ gafia parara ji eme ifene mgbe a ọkwa mechara mebe disclaimer keravia Bob Manuel Udokwu ọkwafa chaps kwa ndị enyesikwala ife mechaa pụta kwuo na aka adịghịzi ya ka anaghị oke anaghị fa bụ ndị pụtachakwa after ka emesi fendos fa mesikwa pull out so ifu na mgbe ụfọdụ na ọ na backfire iyetego so nwanne ka mkpọbara gị list na-ege ntị nna akpọrọ gị afọ a na ọ bụ n'isi side ya n'isi na-arọ ndị izu ọgụ ma ọ n'isi na Okigwe local government achọ nke ige ntị ọfụma. So as it stands now, yes, nzuike oluchi mụ adịghị ịmaka mgbe nji zuru ike ihe nji wepụpụ ugegbe anya abụ ka m na-afụ ihe ọfụma ịma fonu m abịa kazie line negodu fonu Samsung. Hey, now afọ izi dị ebe a lọlọ Nwokorogu also the wife of late Eze Nwokorogu of Amuro Autonomous Community was carried by Gentle the Yahoo on 23 February 2023 together with 2 Mr. Christian Udorie, and up till now they know their Arufa have not been seen even after ransom was paid. From Madonna Brafana adịna mmadụ ịtọ na nke a Miss Jacinta Udorie died with pregnancy. Ọ dị ime egbu onye ife na akpọ afa na-ege ntị onwe onye akpọrọ afa a na-edi sure na ọ bụrụ ebe a ka egburu ya ikwuo ọ bụrụ na ịma nọ ndị a gburu ya ikwuo na ihe anyị na-ekwu bụ etu o si wee dị ọka list ya si wee bịa. 4 Mr. Osi ọ nọ n'iwu na Mr. Uche Ezerioha. Nke a bụ efede si na Ezinachi Okigwe na side a bụ Ezinachi Okigwe. Onye nke ise bụ Mr. Emeka Ezeagwụla. 6 Mrs. Blessing C. Ezeagwụla. 7 Mr. Ejike otu onye. 8 Mr. Chidi Chineke. 9 edere ya 1 vigilante. Then ije na-arọ ndị izu ọgụ. Honorable Mazi Ohizu, Idato North Local Government Area Chairman from Ndimoko. 11 Mazi Ofo Izuogu from Ndiawa. 12 Mazi Chidi Okeke from Obinetiti. 13 Mazi Ignatius Owunna Onuto Izuogu from Ikpeze Mba. 14 Mrs. Cordelia Okoli and the husband from Obinetiti. Ọzọ bụ Mazi Kasiobi from Ndimoko. Ọzọ Mazi Jude Uche and 2 of his brothers, 4 of them from Nwogu family, from ndị ogbe onye ọma ụnọ arọ ndị Izuogu. Na-egekwa ntị. Ọzọ bụ Mrs. Joseph Agwụncha from Obinetiti. Ọzọ Maazị Chris Okereke ejituru from ndị moko arọ ndị Izuogu. Ọzọ bụ Mr. Chigbogu from ndị aka eme Ojiabo ka Ojiabo arọ ndị Izuogu. Ndị si ebe a niile unu ga-ama ogbe a niile a na-akpọ afa. Ọzọ bụ Maazị Ọsọndụ Mbọnụ from ndị aka eme ọhịa ushi arọ ndị Izuogu.
unu ya anagide m abụrụ m onye ebe a masịrị m afa ha. Ọzọ bụ Maazị Dennis Okafọ from ndị aka eme ọhịa Oshu. Okay. Ọzọ Maazị Okote Izuọgụ from ndị ejezie arọ ndị Izuọgụ. Ọzọ bụ Amarachukwu Obinali from ndị Awa in arọ ndị Izuọgụ. Then ka anyị jee n'Ụmụlọlọ. Obi Bondes ejula ajụ afọ m ajụ eju asị gị na onye sendịrị list ya esendịbụghị ya bifo mụ nwee anya ka ọ na mafere the list a na-abịakwa so kezi cheki ihe nnekwe hapụ ịgbapụ m n'isi mmenye gị afịa 24 etu esi wee dị ya 24 abụọ na mmadụ 24 kama na ịma na ede nọmba wee dee afa ndị mmadụ so ka abụ na Ụmụlọlọ. Mr. Fintan Ụgbọaja ebe o si bụ ụmụ Ojuka Amosu Ụmụlọlọ ka ọ bụ Amosu ha amasị ka ọ bụ Amosu so ndị bi n'ogbe ahụ ọnụ ma ebe m na-ekwu. Mr. Don Eze Nze Ọfọ na Ogu ya onye o si ụmụ ọkpara Amosu Ụmụlọlọ. Ọzọ bụ Mr. onye ama elu o si na ụmụ Kele Ụmụlọlọ. Ọzọ bụ Mr. and Mrs. Patrick Agụ ya husband and wife egburu egbu ha bụ na ụmụ Kele Ụmụlọlọ. Ọzọ bụ Mr. Uche Ike Ụmụduru na Amosu Ụmụlọlọ. Ọzọ bụ Mr. Ikeokwu Chukwu onye family and brothers 5 family members na ụmụ Kele Ụmụlọlọ. Na-ege ntị ọ ma onye na-asị m ebe a bụ at the right time na-ege ntị. Mr. Uchenna Alaebo aka Double G the sister and the mother ha ncha niile egburu ha egbu family members ha bụ na ụmụ Ojuka na Amosu Ụmụlọlọ ka Amosu nagidenu m. Ọzọ bụ Mr. Livinus onye Dieke onye Ụmụduru na Amosu Ụmụlọlọ. Ọzọ bụ Mr. ọnwụ ha Osuebi na nwunye ya chelekwa oke nwunye ya bụ ewido na ụmụ ọkpara Amosu na Ụmụlọlọ. Ọzọ bụ Mr. Kodo ihe bụ ụzọ and a lady ya mmadụ na-abụ na ụmụ Ọlọche Ụmụlọlọ. Ọzọ bụ Mr. Monday Nwadike onye ụmụ Zegem Ọkaigwe. Ọzọ bụ Mr. Jalos onye ama anọ n'ime Ụmụlọlọ. Ọzọ bụ Eke Moses onye Ihube na Ọkaigwe. Ọzọ bụ His Royal Highness Eze Paul Ogbu Agụnze onye Ihube Ọkaigwe. Ọzọ bụ Mr. Oster Osungwu onye Ụbaha Ọkaigwe. Ọzọ bụ Mrs. Florence Orughim onye Ụbaha Ọkaigwe. Ọzọ bụ Mr. Kenneth Nwabuisi onye Ụbaha Ọkaigwe. Onye ọzọ bụ Mr. Ọnwụkwe onye Ụmụkọgụ na Ụmụlọlọ. Onye ọzọ bụ Mr. Echewe ọzọ Dim onye Ụmụọwa Ibu. Onye ọzọ bụ Mr. Theophilus Udensi na Ụmụọwa Ibu. Ọzọ bụ Master Amarachukwu Arụọgụ onye Ụmụọwa Ibu. Mr. Onyegbule Ejezie onye Ụmụọwa Ibu.
ọzọ bụ Mr. Friday Ejiaka alias Double Dagger onye ụmụ ọwa ibu. Onye ọzọ bụ Mr. Anoruo Nnadi alias Ompa onye ụmụ ọwa ibu. Onye ọzọ bụ Mr. Ibe Budu onye ụmụ ọwa ibu. Ọzọ bụ Mr. Ibuchim alias 150 onye ụmụ ọwa ibu. Ọzọ bụ Mr. Ostadimma Ogagụ alias Chopi onye ụmụ ọwa ibu. Unu ewe n'iwe o nwe onye na-akpọ m na unu ewe n'iwe. Good afternoon. Good. Kita ka ị chọrọ ya? Chelụ mmesịa program send ya gị ego. I don't know. Ada nwanyị na-akpọ. So ka ebe m kwụsị na Mr. Okay. Chopi ka anyị kpọrọ onye ụmụ ọwa ibu. Ọzọ bụ Mr. Amarachukwu Obinali ka Obinali ya ma ndị awa. Then ka anyị jee na ụmụ alụmoke Ọkigwe local government area. Onwe ya na-akpọ Mr. Anayo, a youth from Ezuhu ka Ezuhu ama afọ ebe a ka o si wee dị. Ọzọ bụ Mr. Chinedu aka Okwele. Enwere Mr. Donatus Okoroji APC World Chairman. Nke a edere an unidentified boy from Izuogu was also by in Nkwo. Ọzọ bụ a prison warder was also kidnapping and has not been seen up to this moment. Ka anyị jee na Akụ na Ọkigwe local government area. Enwere onye a na-akpọ Ifeanyị Ọjị ebe village ya bụ Ọdọmị. Enwere Iruegbu Joseph n'Obulorie village. Enwere Ugochukwu Ụgwa Ọdọmị village. Favor Okoronkwo Amorie village. Patience Ụgwa Ọdọmị village. Salome Diribe Amorie village. Sunday Diribe Amorie village. Monday Okoronkwo Ofo Isi village. Ijeọma Okereke Amorie village. Innocent Okereke Amorie village. Ezedede Amorie village. Okwudiri Enwere Amalato village. Uko Mgbo Ọdọmị village. He heard that so many innocent life was buried by this group of autopilot BRGIE terror whom their leader is Simon Ekpa. Or when say all these innocent civilians was by gentle Yahoo. Ransom was paid to them, but none returned back alive. Gentle the Yahoo buyed all of them and called them Sabo. Their house and parents' houses was set on fire by Gentle the Yahoo. Please note that these are not all, but these were some we were able to get at the moment. We will continue to update the list as soon as we get more. I say it again, without fear or favor, that harassment and intimidations, that the insecurity in Imo State was caused by this present government of Hope Uzodinma via his uncalculated moves and politics of bitterness. From Mazi Ebekuedike
ebe list ya niile si wepụta. Ewo Oji Felix, taa bụ your wedding day. Hey, on my wedding day. Nwanne m, I wish you the best. I wish you all the best. Gị na your wife. Ihe ọma meela unu. Ife akụ ife nwe Chukwu ya nye unu peace of mind. Ndị enu na ndị anyị ga-agọzi unu. Anyị amachagbu unu n'ọkụ, omelegbu unu, ọmajugbu unu n'oyi nke o ji achagbu unu n'ọkụ. Ife ọma ga-emela unu. Ka nwunye gị bụrụ ụtara anyapala gị n'aka. Iyetago ihe ọma meela unu. Ọ ga-abụ ezigbo nwaanyị ga-ene gị nka, dozielu gị ọnọdụ, pịa gị ezigbo ọkwa, nye gị ala ịṅụọ, meelu gị ife niile nwaanyị na-emelu nwoke, ya gazie elu gị. Nwanne m, I wish you and your wife all the best. Thank you, thank you, thank you. Hey, all right. So nwanne m, afọ a niile a ọ kpọrọ na ebe ọ na-atụji aka n'ebe ọnwụ gburu ndị a si wepụta bụ n'aka ndị BRGIE, ya Biafra kive arụ stand for Biafra gịnị gọọmenti in exile ama nọ ifo nya ndị otu Simon Ekpa ọ sị na ọ tụrụ Gentle the Yahoo. So ife okwu Gentle the Yahoo ndị a bụ anyị fụrụ na aka ọlụ Gentle the Yahoo nke megidezi megide anyị fụrụ ihe o mee which na onye amị ahụ egbu ya na nwunye nwanne hapụkwa ihe mere ndị Igbo, ihe mere na be anyị. Ọ dechara ebe a sị na nke a bụ ndị anyị nwere ike ijide na emesịa na a ga-enweta mmụọ. Oge onye a nyere m list ya the first time, oge ọ na-akọrọ m about this thing, o wee gbanyelụ m voice note nwa igwe akpọrọ afịa ebe a. Oge nwa igwe ahụ na-ekwu okwu, ai nna egekata ndị tin kwa mmadụ ka mbụ ịma na ị na-emegodo n'ebe hard man, o nwekwa oge eruo you must soften. Maka asị m na ihe gbasara Biafra anụnwa na m achọ ịda anụ dị ya na ntị m na ọ na-agbakasị na ntị, so ịkpọọ my attention na-aka akụkọ Biafra adị m alaike ige ya. Because n'ụtụtụ mbụ ka m ji wee condemn all this thing from day one, from experience nwanne, from akụkọ akụrụ na Biafra war. Ebe ọ bụla ịkpọrọ m afa Biafra no dey like am. I wee nọ n'enu ya wee fụ Mazob na-ekwu ife asọ m na-afụrọ ife Mazob mere. Chukwu ya akpọ ndị Mazob niile ọkụ maka ji unu ncha niile ya eketa kọcha oku unu wefu ndị Mazob maka unu nwa bụ ndị bidokwa this rubbish again. Ụmụ nonsense unu mere n'ala Igbo tinye many families n'akwa ma mmadụ na-egburu na Mazob ọ maka na bụ onye na ilofu ofu ya. Some of you were not there to ụfọdụ n'ime unu self not today ka bụ ụmụazị oge a na-eme Mazob maka chika nna agwago nwanne adịm ezu ya ezo. Some of you na-anụ ihe na-ekwu na ihe niile dị 30 years down, ihe niile dị 30 years kịta na-anụ ihe na-ekwu gbadaba 20 something 19 na ndị otie. Ịma ihe bụ Mazob, ịma ihe akọrọ na Biafra mgbe a check alum 1995 to date ọba how many years? Ọkwa 30 years. Onye amụrụ 1995 ewepụta na 2005 arọ ne ka ọ dị 10 years. Onye 10 years ma ihe a na-akọ because by 2007 aka adago Mazob. Ọ na-atụzi kpọrọkpọrọ etu IPOB si atụ kpọrọkpọrọ na ihe anyị fụrụ n'aka ndị Mazob with their terror. Ha kwa anyị ikwu okwu against them, ndị egbu ogu Mazob wazuru ike ị ga-ata afụfụ mmụọ. Ọkwa gị nwa Raf wazuru ike ị ga-ata afụfụ mmụọ. Ana m ebido na gị nwa ihe niile ị mere n'ala Igbo ị ga-ata afụfụ. Very useless idiot. He send ụmụ mmadụ to their untimely death. Ha na-akpụsie grave. A na-achọ Biafra ndị ala imegide ihe niile emere emecha inogo ị na-akpuo buru ego ibu ndị otu akpọ ọgụ sabo kparịcha gị ibube ezigbo ego na-akpuo gị na gọọmenti esetụlọ
Onu ama no maka that thing but Nnamdi Kanu achọ you negotiate with government na. Because Nnamdi Kanu kọlụ nya oji ihe a wee gote obi ndị Mazọbụ ha nche efolo onye baa na IPOB na onye nke a compromise n'orie nego. Some of you na 2013 2014 some of you afrodo oge Nnamdi Kanu na-acha ụwazuru ike ọkụ. Some of you no know na So healer say I witnessed it. Us he started from my yard then in Okpoko. Their leader, Mr. Mwoneke, lived in our yard. One the negenti. You have from Putana Hamani and I have say puta and we are based on experience. Oh well, one guy, money on South Africa. He got a shop, mega shop, it or what think ya. On ebe mgbe a na-agwa m si na junior brother na ndị a ga-egbu ya. Junior brother bụ Mazọbụ n'isi n'Okpoko. Ha wabụ ndị bi na dandan efu ogbe ha bi ọ bara n'akụkụ mmiri sef. Ịma wụọ agbara n'obodo ukwu a. Gbaa moto ndị polisi ọkụ. Ha na ndị polisi a na-akwụ ya. Polisi si ma Abuja ma every ụfọdụ n'ime ụlọ aghọtara. Stray bullet egbusie ndị innocent people. Ịbata Okpoko mgbe a ị ga-ekwunwukwe n'okwu. Awadi igemenwu pem mgbo igekwu okwu ndị a well everywhere pocket onye ọbụla you no go fit talk. Hebrew flag Biafra je mmanya na ya dị na abụrụ ya dị ha maisia flag Biafra everywhere. Ndị a ga-force go Hebrew moto pụta load ha force ọgba ego na ya na ma ha egotakwa fuel gbairigo yigide ala yiri aruo ebe ndị landlord nọ na-agwa ndị landlord ego never gana na house rent but they no buy cement to give you. Ije na fege itu a ije ha jizi Silas works wee merezie dia battle ground ebe a bụ office ha dị na fege. Ndị a nọchi everywhere. Even as at that time anom ebin na fege ebin na Osomali street. Nwanne anyị ma mmiri zuru ana anụ nwa amikọlụ efosi ụmụ kelekele ụmụazị ndị a recruit bụ isi ha egbe bụ isi ha pọmpụ Hebrew pump action Russia na ndị mmadụ nọ akụsinachi isi ade mgbuka obosidan T-boys nwanne we grow together. Men na confirm no na ma even na agwa kpata ni boy ni kwu Biafra this is ba no because I'm a not scam. You no go ever work. We grow together in Fege. Oh. Alexander Agugesi iwe abuna ịma na afa ndị Igbo onwe nke ya afọ ikpọ onye ogologo ọ bụrụ etu aka fasi akpọ ọ bụ na fa na akpọti ya akpọ. Onwe asị ọnwụ ka ụfọdụ asị na ọnwụ ụka ịghọtago so ya amazi ka esi ya ma ọ bụrụ na ọ na classroom eje gosi gị nke bụ ụda enu na ụda nsụda ịghọtago so hey T-boy from Napoli keke na-eme okay ibi na number 1 Uzi Street Okpoko. Okay. There is a man on Radio Biafra called Chinasa Woru dishing out orders for the buying of Biafrans allegedly. Why are you not mentioning it? Chinasa Woru hapugodo kwu onye nke a na anyị na-abịa. So Obinna, you know who you have just spoken the pure truth. Na-ege ntị na ihe anyị na-ekwu ebe a bụ eziokwu. Some people na-afụ anyị mbọsị ihe ekwu nke na-efevọrọ ya ọ sịghị n'ise n'Igbo n'Igbo onye Igbo n'isechara n'isigo ndị Igbo na-atọ m amụ mbọsị ahụ na ikwuru nke na-efevọrọ ya mbọsị ahụ mara na ijeje see Igbo ma ikwu ha na nke dị ama nwa Chineke God bless you. And Igbo ahụkwana I dey tell you so was rike were anyị wee kpugide arụ ụbọchị ọ ga-eme one thing na Afrịka na ụzọ niile bụ ụmụ ahịa straight ma Owerri asịrị Owerri ka a na-eje
mgbuka niile emechie eloduo moto ọnụ azụ guys niile ekwojusie eburu bia katọn doisia na ọnụ azụ ndị mmadụ ebutesia moto ha onye ọbụla ji flag Biafra nwekwa ga-anọ n'ime moto onye nke ti na windo ụfọdụ anọrọ n'elu moto ụfọdụ ga-esi ebe a dapụ anwụọ many people nwụrụ ụfọdụ ga-eji mechin ọkada segide si na ilo megide ilo na mmadụ na-aba anwụọna ihe nwụrụ n'aka ụwa zuru ike na ọkpọ na ụmụ Igbo mmụọ ọkpọ na more than 20,000 ndị Igbo mụwa na-agwa gị ọkpọ na more than 20,000 Igbo youths mmụọ adị ekwu okwu ndị jere nga adị m ekwu okwu ndị jere nga etu akwa ka ha si burukwe dị ala jee Lagos Mazobu Lagos ebe ọbụla ha nwa ịgba rizi mkpata na ndị Lagos achị iji ntị wee nụ Biafra nwa na-ekwu okwu ya ịmahọ all because of the experience okay Nduka Nwankwosi Silas Works Fege was their camp then. I used to live in Miss Elems. Silas Works in Sona Miss Elems. Nekwa Lafiaji, ne Lagos Street, ne Kewata no Wem Oga. I must remember Nina. A lot in her. So now, even known as Silas Works Kahana and Bakasi Wala war. Now that place, Kahana Bakasi Wala war, and that war releasing my brother, Nalo Bakasi. Omo na call you never. Kafa na that war opposite nebe na zwa na number 30 Haruna Street. Ya na ndị otie ndị Bakasi amatusie na moto Bakasi emecho. Matusie with mma na ndị otie. Nyawa be emecho ka okene nwanne obia ebe ya no garicha nwa bro sim na ha na-eje work ka je pụta nwanne ma onatazi again. After that my brother bụ Danaga, je juo ese na Okija. Danaga Bafia, one slim guy. Cause that war against Mazob, return alive. So na gwa ihe Bakasi me, ingwa ihe Biafra me grom. Ese mo no ebe na aka akiko Biafra, na Biafra mkpụrụ ebe a. Ị na-achọ Biafra. Negodu list ndị a na. Ihe niile megide onwe ndị nụchalụ nwaanyị, onwe my brother nụ nwaanyị ọfụ mgbe a. Atụrụ ya nga 10 years. Maka gịnị? Maka Biafra. Many guys jesiri nga bụkwa na east ebe a atụkasịrị everywhere. Ụfọdụ ka eburu na Lagos, ụfọdụ ije na nkịsị ebe a na prison ebe a o juru eju. Wee megide nke a wee mechaa wee baịkwa Biafra ọzọ. Ọ ya ka m ji wee sị Nnamdi Kanu biko na ya afụgo etu ọ dị mbụ ka hapụkwa ime mistake ya, hapụ ya etu isi aga ya form a political party ka i wee nwee ike chaa ndị ọkụ, because ị chọrọ bụ ka ọ dị mma chaa ndị ọkụ mana ya acha ya in the right direction. Anyị abụrụ sabo ebe niile sabo anada janjaweed etikwara na janjaweed ya ha ncha niile ekwu ịmakwara ndị a na-anọ ebe a nọ. Ọ bụrụ na a nọrọ kwuo onye dị ona si jee na chanel ya nne ga-anọ ndị ekwuru bịa ka igwurube kpọrịbago kọbago ọnụ kwube ya na-eme ya bụ ka Facebook be against you. Ha report ba akaụntụ go ịma ihe ndị a mere n'Owu Igbo TV. Ewepụ na m bụ a very diplomatic person page agha anọzi aka mmadụ ya pụta sị na onwere ihe na ọ dị ka ihe etiri Nnamdi Kanu, ọ dị ka mere nke a mee nke ọ bụrụ na page ma anọzi ya na-akọ ihe na-akọ. Ị ga-apụta ka ime live broadcast ndị ekwuru obi asị gị nga ma na onye isi ọ na-ịma na onye isi na-eme live program esi ka gịnị mezie na gị shot godo o mesịa nsị Chukwu kpọkwa nne gị
kpọọ nne gị, kpọọ nna gị ọkụ, kpọọ famili gị ọkụ, kpọọ generation gị ọkụ. Nnamdị bụ ya na-egoro ndatan, ya na-edisaịdị mgbe m na-eme program. ọ nọrọ na London, ọ bịa gwa m ihe mmemme na South Africa. Nya kwado bịa South nụ ka mụ na ya kwuo ya face to face. Afụkwana ya mụ na ndị a ndị a nwanne m. Ihe ndị a mere na Ọnịcha, ọ ya ka ha ji wee dị against Peter Obi. Ya ka ha jiri against Peter Obi. Ọ bụ na Peter Obi akpụta ndị amị mgbe ahụ bịa mee ka ebe niile jụọ oyi, ndị a were ego be anyị, ha ya agwa gị ihe ị ga-eme. Iche na ya a na-akọ ihe apụta n'ụla, ha ya agwa mgbe ya apụta ụla, gwa gị taịm ị ga-anakpu ụla. Etinye kọfịu, emere maka ndị a tii kọfịu. Ife obere nwa na-agwa m okwu, nne disbọ dị ka m nwụrụ ọla ma pịa ya anya. Oge ama m adị slim o, mana nne enegodu dis boy anya, ọ sị m anyị anọla ebe a were obi na-agọla ụnụ mgbọ. Efuru ebe a kwụbara anyị, ebe anyị bụ iburu nri n'abalị. Nne dis boy, ihe nnekwuru obi m ewepụ egbu ibu gbakachi ntọgbuo gị ebe a. Nke ntọgodu mmadụ na-abụta ọrụ kwụrụ ebe a na nye osu igwe akụkụ n'ime. Ụmụazị ya were anyị na-akpụgharụ. Ịma na ebe okpoko, o nwee ebe a na-elekwa paasị n'ime okpoko, ka ihe a na-akpọ ebe a, ndị a bi n'okpoko biko na-echeta ya. O nwee ebe a na-ele ụmụ paasị moto, ma ọ bụrụ regular moto, o nwee n'ime okpoko ebe a na-ele, ka ya na-akpọ saịdị ahụ. Hey, echefuo na m ihe a na-akpụ ya. Amazu, yes, Amazu. Nwanne m, n'ime Amazu ka ihe a na-eme. Anyị si Obosi wee bịa ka anyị buru nri mgbe anyị ji wee nata from location oge m na-eme film. Anyị bịa Amazu ka anyị buru nri, na-ekwe nwa apa ka esi kwụsị anyị sef. Akwụsị abịa gbaa tọọchị, saa achịcha ụnụ, kputuo ụnụ ncha niile, na-asa achị ụnụ ka ụnụ ọ bụ na-asị n'okpoko kwa Ọnịcha nke anyị a. Anyị nwere obi na-aghọrọ ụnụ mgbọ gbukwa ezu. Mụ sendịrị gị ọrụ. Biafra ị na-eme ya nwere mgbe mụ na agụ mere mitin gị je chọtara m Biafra. Mgbe ndị a ji wedara be anyị gasaba abụ ọta, ị na-achọ Biafra. Nne na onye na-enwetara m Biafra, nwa apa ya eje praịmarị skuul na-abịa inye m Biafra. Ya na-agwa gị na-eme 2000 ebe 2003. Ogbozi ya nọ 2005. Ndị a ekwe anyị gaa n'ụzọ mgbe ahụ. Ekwe anyị gaa n'ụzọ. Nsogbu buru Biafra flag fachisi ebe niile. Otu a Mkpọ, Ogidi, Ọka, ha gbasara everywhere. Ma Enugu wazuru ike, isi ya na-ebu ya. Asị na barista, nne na onye bụ barista. Ebe ka ọ na practice. O nwere oche mba, onye bụ barista. Hey, okay, ya kpatara iji wee jebe Italy. Nwanne. So that guy na-agwa gị money anọ na line na South Africa. Kedafia. Darlington. Afia bụ Darlington na ka afa nwanne ya nwoke. Nwanne ya nwoke bụ echefuo na mafia ọkwa ya mụ na ya nọ na line o. Ịghọtago. Ewepụ na ọ pụrụ na Ọnịcha bịaba South Africa, aka akọchaghị akụkọ ya mgbe ahụ. Ndị amị na-agba ha stedi na agbara ya, ihe agba na agbarisichara ha mgbe ahụ, gbaa ha ka nji ha nwụbọnata. Biafra ata isi nke ahụ. Anyị ekwuchi okwu ya ka anyị zuo ike. Mgbe ahụ waziri ike jechara nga apụta, anyị eche na udo adịna ka onye ọbụla zuo ike. Nnamdị Kanụ ebido Biafra ọzọ. Ebidokwa Biafra. Anyị na-ayọ na-ekwu ebido na South Africa yọba. Na from experience anyị na ihe a no go end well.
ịgbakọ from 2013 jee ruo taa gbakọ mmadụ one na ala Igbo okwu Biafra tagoro isi ya gbakọgodi ya mmadụ one be anyị okwu Biafra tara isi ya ihe agbakọtana ya ihe niile a ka anyị na-atara anyị ka anyị stọpụọ mgbe a na-akpọ anyị zabo onwe ihe anyị na-ekwu fọrọ onwe ndị egburu ị na-amụrụ na-egburu onwe ndị furu efufu ofe anyị na ụfọdụ bụ na nga ka ha nọ wee nwụọ onwe ya ene ha anya onye nọ n'ile eriju afọ bụrụ onye nọ n'ime nga ọ dị nke ijego na prison ka ije neta ndị nọ na prison ka ịghọta etu life dị ebe a onwe ndị nwụrụ ụnụ famili ha ma na ha nwụrụ na-eche na ha aka na ya na ya afụbekwa ya anya hei na omekwa n'aha iri na ọ na-anatazi ọnwụgo Biafra gburu ya etu a one girl na-apụta na Facebook jee yiri akwa ndị Biafra otebe aka ebe 2019 akọkwa akụkọ eburu the girl emesịa achọpụta na-ekwuzi na afọ ozi the girl achọpụta nọ ndị Nigerian police buru ya so many of them iwu bụ na iyi ebu flag kedu ihe iji eme na-eme na ị na-achọ freedom nna gị enweta freedom gị nwa chọrọ inweta ya ichi inweta inwe ezigbo plan iji achọ ya bụ ihe ngwa na afa ndị niile akpọrọ kịta ofu family nwere ndị luzuru 5 people ofu family nwere ndị luzuru 3 people obodo luzuru igwe ha apụga ward chairman local government chairman nne na nna egburu nwa mmadụ egburu ma ụmụ nwaanyị egburu etu a ka esi na-egbu gịnị ka ha mere na ha bụ sabotu a kedu ebe o si asabotaji ebe ka ọ nọ ime ihube ka ị ga-anọ wee nweta ya ị na-eje Abuja ịma senate president maka ọ bụrụ na ya ka i buru tudi egbe n'isi i wee na-abụ ya ihe ị chọrọ ya bie aka n'akwụkwọ onye abụrụ ihe a na-ekwu ije nọrọ n'azụ na ebe a na-egbu ndị mmadụ Simon Ekpa ka anyị jụrụ ndị otu ya doonu onye a bụ Simon Ekpa o nwere onye n'ime ụnụ ga-akpọrọ ya afa village o si na ya pụta o nwere ofu onye mmanụ ebe a ka o si pụta ya agba bụ na onye Ebonyi steeti abụrụ afọ obodo mmadụ ya steeti geographical location before eji nwee Ebonyi steeti village ya nwere village nna ya nwere afa village ebe o si pụta Ebonyi bụ ọfụ a ka e kiretiri ya ebe onye ebe ka ọ bụ kedu afa village ya etu a na-akpọ ụbahụ n'ihube ụbahụ ọkaigwe mụnwa bụ onye ụbahụ na Ọkịja anyị nwere ụbahụ na Ọkịja enwere ụbahụ n'ihe mbọsị enwere ụbahụ n'obodo dị iche iche ụbahụ buru ibu anyị ebuka abụ m onye ụbahụ na Ọkịja nke ha na-akpọ nke ha ụbaha anyị nwa na-akpọ ụbahụ Simon Ekpa ọ bụ onye ebe ịma afa village ya kedu afa nne ya ka afa nne ya o nwere onye n'ime ya onwe onye man ọ na-achọ inye gị freedom Ojukwu bụ onye Nnewi ama ebe o si n'ime Nnewi Nnamdi Kanu bụ onye Ụmụahịa na ime Afara Ibeku Simon Ekpa ọ bụ onye ebe ka afa village ya kedu afa nne ya kedu afa nne ya onwe onye man ọ ga-enye gị Biafra ihe Biafra dị ka ya mkpa kedu ihe Simon rụpụtagoro n'ala Igbo kedu onye Simon helpgoro Simon ọ zụrụ ahịa ndị ha ncha zụkọrọ ahịa kwuo na ha ncha zụkọrọ ahịa gbakọ mbọ onye ya na ya rụkọrọ n'ọfịs pụta gwa anyị na ya na ya rụrụ n'ọfịs dị ona ụdị ihe dị ona ndị ya na ya gụkọrọ akwụkwọ pụtasị na community primary school a community secondary school a na University of nke a nọ schoolmate ya na ha ncha agụkọrọ onwe bụ onye m fụrụ okekwe nwere ụbahụ n'ọzọ obodo so
ụnụ ama ụna na-ezuzugharị. Ọ chọrọ inye ụnụ eluigwe na ala. Ọ ga-enye ụnụ eluigwe, ọ ga-enye ụnụ freedom. Anyị wee nọrọzie na-anachi inye ụnụ freedom. O nwezie ụmụnne anyị nwere freedom. Nobody knows. The good one. Nsị no ya bụzi the good one. Na kwụnụ sị no the good one. Wee were ya wee tọ ntụọ ndị IPOB. Wee were ya kparịsịcha ndị IPOB. Gwa ha n'ọzi ọnya. IPOB na ụnụ eletọsịana. Kwa gwara m ụnụ agwa n'ala ụnụ ga-ada n'ike agwụna n'ụnụ unu nwezikwere n'ọnụ okwu. Unu enwezi ọnụ okwu. N'ọzi Simon asị ya na onwe ya jikọrọ ha na Simon sị ya ifu gị ya. Eche na ụnụ si n'ọnụ bụ ejesi ọgwụ. Ọgụ unu ejidego ọgụ unu. Kịta nwa DOS nwa ahụ ihe niile a na-aba mgbe o nwezi onye nwụrụ ọnụ. Onye nke ekechikọ ọnụ unu kpachikọ unu were allegations kụjisi unu ụkwụ n'aka ke nwaanyị ji gbagharị eweta nude ya kee ya onye ọbụla ka ekwuo mụnwa siri onweta. Arịrị egwu egbube ndị IPOB ewe sị na ọnụọgụ Igbo na ọ na-asapọtụ Simon Ekpa. Chukwu gbakwa nne gị ọkụ gba nna gị ọkụ. Ọnụ a iji kwuo okwu ahụ tọnda faya kwa ọnụ gị ahụ. Ọ na-asapọtụ Simon asị onye ka ọ bụ. Who be him? Ụmụ idiot nọ na be anyị amapụtasịa. Ị na-achọ Biafra. Ihe ị na-eme ma o nwee ofu mkpụrụ gain efuru na ya. Gain unu nwetara n'ime ya bụ na-enye unu ego. Kedu ego a na-enye gị ije nọrọ n'ime ọhịa na-ezu ohi na ihe a bụ ihe ị na-arụ. Ị na-eje achụ ndị Fulani. Ọ bụ ndị Igbo sendịrị je chọba ndị Fulani. O nwere onye Igbo kpọrọ ọgụ sịrị je sendịrị nke je chọba Fulani. O nwere mụnwa na otu anyị nọ na my community. Anyị na-akwụ ụgwọ sekuriti maka na anyị nwere sekuriti AVG. Before fọm Ebube Agụ na kedu ebe a na-akpụ ya Operation Udogachi. Anyị nwere AVG Anambra Vigilante Service ka ọ group. Ọ dị na be anyị. My community guys ji ego ha go Siena kpopụta Siena. Onye gokwa donate onye go donate ya lọnchi anya. Ekwipụ awa security anyị wee seke ọba anyị. Every month anyị na-akwụ security. Ekere every Obi area. Anyị nwere 30 villages, nwee 9 Obi areas. So a na-akwụ ya by Obi area. Etu a ka anyị si akwụ ya, anyị na-akwụ ụgwọ security anyị. Every community kwesịrị stand up na-akwụ ụgwọ security ya. O nwere sendịrị ego jenọrọ n'ime ọhịa ị na-achọ ndị Fulani. Ka ihe security anyị na-akwụ ụgwọ na-emezi. Some communities ụmụ idiot na-ahapụ iji aka ụnụ kpọọ ụmụ okorobịa unu nwụrụ. Ọ na-esi ebe a klasịrị jebe Abakaliki na ụnụ je kpọta ụmụazị Abakaliki. Ọ na-esi ebe a klasịrị na ụnụ je kpọje ntụ dị Yahoo ka ọ bịa chebere ụnụ nche. Ọ na-achọrọ ụnụ ndị Fulani. Ọ na-Fulani arụ ọ na-agbago. Our mothers in the mechie gị ọnụ. Who be your mother? Your mothers in the farm. Ihe ya contribute n'isi the mother in the farm bụ ndị eje na kpụrụsie n'ime ha wuo kampụ si na ya bụ ya emere. Mothers gị aha gịnị ka e nyere ha? Even one penta gari ọ na-ada ewere kee ha. Ifu na scam dị n'ife Biafra bụ na o nwebe any person na ana Igbo ya sị na ya ritere ofu mkpụrụ ihe. Ọ bụ ụmụ akwụkwọ ya sị na ha ketara 20 live exercise book. Na ndị bịara ka akwụkwọ a na skuul a taa bụ ndị na-ekwu ihe Biafra. Ụdị ha dị ya. Eburu ụzọ mee ka unu hate ihe ọbụla gbasara Nigeria ka ọ wee bụrụ na ha dị ready to contribute to anything leading to Nigeria. What about health care? Ọ bụrụ na mkpọ vitamin C a na-ele ije n'ọgba ọgwụ ọ dị cheap. Unu egote ya every nwata ọbụla mebiri akwụkwọ taa enye ofu mkpọ vitamin C ngwa were na kpọ obe nne gị. O ruo nne ya jụọ sị na Biafra na Biafra. Nne ya mụrụ anụ o nwe ofu mkpụrụ ihe ọ bụghị pensụl ọ bụghị rula ọ bụrụ crayon eji eficha ha mee mistake. Nothing. Ị na-ezuzugharị Biafra. Ọkwa ofu nwaanyị ka m fụrụ ka ọ na-asị ndị mmadụ na ndị na-egbusi mmadụ na ha na-ezodo ihu ha ma a na-asọpọtụ ndị be ha na-asọpọtụ ha mana ndị be anyị acha ekwute okwu sekuriti Biafra sekuriti ndị be anyị gbasịa nkịtị ha jee mee donation ha jee mee fundraising
for Biafra security. Ndị mmadụ ewe je na comment section na say another fundraising. Etu a ka ha si raise fund since how many years a na-raise fund na n'isi Biafra. Nke raise gịnị ka unu ji eme? Unu ji ego mgbe egbe. Mmadụ one ka agbagburu. Fulani n'one ka agbagburu. Onwere nke efuru egburu. Gwa m onye pụtara fuo ozu si hey ya furu ozu nke a na ya yikwere n'efuru. Onwenugo nke efuru. Ka ezi ndị anọ n'ime ọhịa unu a na-ekwu. Alright, to this junction, mmepe line. Onye ga-akpọ ya kpọọ anyị na 08167787008 ka ime your contribution. Ọ bụrụ na ị chọrọ ịpụta n'iru akwụkwọ, ọ bụrụ na ị chọrọ ịpụta on the screen, you are free to request. In request ya, ị gwa anyị your opinion n'ihe niile abụ list ya ewepụtalụ na. How do you feel? Either na-ebu pro Biafra or na-ebu anti Biafra, it doesn't matter. Onwe onye ga-akọ gị ọnụ, whether ma ị na-support ma ọ na-eda support, but nwe ife a ka ọ ga-aba anyị na-ekwu maka ya amakwa onye ga-amakapụta echi. Anyị amụrụ onye ga-amakapụta echi bịakwa burukwa akụkọ Biafra pụta ọzọ. Ọkwa na ihe na-ekwu. Onye ebe ka ekere bag of rice ya. Ọba ya ma mgbe ara. Gwa m ebe ejire kee rice ya. A sị na-ebute 1 trailer rice. Ebe ka ejire kee ya. Gwa anyị ebe ekere ya. Mpụta n'iru ebe a ka egwa anyị ebe ekere nya bụ rice. Ka anyị mara mmadụ na-eketara the rice. Yes, na Anambra State a na-atụ vote. Onwe onye gbanyere live. Ndị mmadụ onwere ndị ji ego bịa ebe a na-atrai ka egote obi ndị mmadụ ka eje tụọlụ ndị apụga. You know, ajụọ one man, the man asị na afọ ya nga na-eke ego. Ọfụgo na kamera dị ya n'iru maka ha ncha na eze ndụ. Onwe onye chọrọ ikwu ka arapụ ịbịa gbuo ya. Onye ọbụla na-eze onwe ya. All society anyị nọ n'ime ya. Useless set of people nọ na be anyị. Ihe ọbụla i kwuru against them, ihe a na-achọrọ ebe bụ ka ewepụ ndụ. As if na ewepụ ha na ndụ ụwa dịrị ya mma. Ihe a Chiedu nke Abakaliki anaghị ekwu okwu ya. I will still come to that man's case. Mana from obere Chiedu Oga. Nka ya etinye anya na case ya from obere. Ihe ndị be anyị capitalized. Ọ ihe a ka ndị Masọbụ, ma ndị IPOB, ma ndị BRG gịnị. Ihe a ka ha rụchara. Ọ na-adịrị ha izi threaten mmadụ. Unless ị kwetara nke ha na-ekwu nya bụ na ma emeghe atụba gị aka. We are watching you. Your days are numbered. The Bible was with square sense. Enwa. Keke me. Afa nwoke. Ka nwanyị. Pink. Ọ ga-adị. Edo. Ya na nwere ihe niile, ma ọ bụ pink, ma ọ bụ lemon, ọ na-eche ọ dị ya. So, ya nụ, farmers a ka na-ekwu ndị mama ya nọ n'ime ọhịa na-ebe akwa. And mention na ya load trailers, more than 40, 50 trailers. Each state eketa nke ha. Agba farmers niile abịa nọ krebe ka fertilizer. Ọ bụrụgodu na 5 kg enyesi ahịa to support them because they displace ya na their farms. Mana they adro ana aka akịkọ. So daalụ Pastor Christ afọ gị. Daalụ. Okay, so Man U na-agba ọnụ na 1-1. Black Gold bịaba na Anwai Road. Na Anwai Road ịbịa opposite Roban Stores. Roban bụ ofu ka ọ dị na Asaba ebe a. Na Anwai Road bịaba ebe a na ebe a ka nọ. Ilu ebe ịkpọ m na phone.
enwe a lot of rice ọ kelụ na anyị na mgbe anyị enwe ebe anyị jere anyị na monitor ihe na-eme oge ahụ enwe ya agwa m na ọ kelụ ihe n'ihe ọbụla mere mgbe anyị na monitor ya anyị fụchara ihe niile agụbata kenkere ịmako ka eke si ada bịa helo men ịmako agụbata nke mbụ n'ala Igbo olugo elu na otu a ka ọ dị bịakwanụ bịa golo anị o yes ọ ka ọ dị maka chi o to God nwadọba ha zara aza nwanne ngụgidegoro kaikai kịta aracha asị iwere ego gị ikpo ebe anyị gbarakwa aka na chi ya ebi ọ bụrụ Ahamadike Empire City Estate ịbịa iwere anị ọ bụrụ na Washington Estate na Azụ Airport ịbịa ya nye gị ana isi evu ego gị ịchọ ịchịrị 5 echịrị echi iwe 15 ọ dị ịchọ 20 ịchọgoro 100 acres ọ dị ya everything dị possible yotego ị na-ebe na-enye gị akwụkwọ ozugbo ị na-ewere anị ọ dị mkpa bịaba ozugbo ịbịakwuo ịchọ hinne mma ebelu gị ego ịchọ ya hinne bịa nwe nke nwe igoro 5 na ndachi agụ 1 maka chika na-aga mgbajọkwa ime ya buy 5 you get 1 free ka dị Ahamadike Estate bịa welu ịmara mgbe anyị na-ele Washington ụfọdụ na-asị nna iwu bụ na anyị dị afọ oyibo ha na-asị afọ oyibo anyị enwe ọnụ Ahamadike afọ ozugbo so nwanne m ọ bụrụ na ị chọrọ ime contribution enyego gị nọmba to call 0816 see how much a plot Washington Estate 5 million Ahamadike Empire City 2.5 million bịa welu nke gị ozugbo come and grab yours now enwere m ya Ahamadike 5 plots nye gị 1 n'enu ya igoro 5 plots nye gị 1 as it stands now promo December lukwe na ịya ha bịa ebe a jee shot ba club dan shot sikwa ya dan na-apụ ozugbo emefekwa the club ego a na bịa were ya golani maka chi bịa golani na ọ dị mkpa iwelu nke gị ịgbanala okwu na ụka ị na-ala asịrị maka na dati ya ejikwa m ego ọ bụkwa na mmalụ and ịmana the best time ime expenses na bụ last year ama m ịghọta the thing ka m kọwalụ gị ya the best time for expenses na bụ last year ka esi akọwa ya bụ na ọ na-agba mma na-asịkwa nnọọ na mma m ka emekwa expenses ya nọ last year ejikwa m ego nnọọ na ejikwa m ego that time asị ugoro ihe kịta ọ na-afụ ụfụ n'ahụ ịpụta na-esi ihe kịta ị na-asịkwa na ọ bụkwa na ịnwa n'ike egokwu ya last year gorokwu ya kịta before 2 months in 2 months time na okwu anyị na-ekwute abụrụ okwu last year ihe so bịa mee the expenses na grow the anị na ọ dị n'afa gị inwe anị for yourself. Thank you. So the line is still open for you to contribute. 0816-778. Ekwefula afa mmadụ ọ na-anwụrụ anwụ n'ije akpọrọ 80 something people. Some families lose up to 5 members, some lose 3 members, some 2 members. Obele nwa, driver, local government chairman, His Royal Highness, and so many of them. So if I need to be na-agụ akwa ka efu the reason kpata na anyị na-eme program, somebody apụta ọsị gị ọbọbụ nọ gị nwa ọ bụ na you lose your family member, will you be here na-ekwu ife ị na-ekwu ka efu ya na some people na-ekwu ya nwere reason fa ji ekwu. I hope you see that now. All right. So ọbụna ịchọrọ ọbụna nna anyị ọbụna ime request to appear on the show, I will call you in. Casey Francis, I don't know, in a request. Okay, let's see. I've accepted your request. If you have anything to contribute, you are free to contribute, bro. You are free to make your contribution. Let's hear from you. One nam kekime. Udo, happy weekend. Thank you, man. But you na ko ka tutu. Wala kaya mo ka Hey.
Ebuka si adị. Mana ka hapụ godo sara ka ije goro mapia bụ ka nzu ike. Na to go on with ihe na nwanne ọnwụrụ mbọsị m batara like this n'abalị for your program. Ya hapụ ịjoin no. Nwanne I dey feel your vibe ma mbọsị ị na-akpa amụ mbọsị ị na-adụ serious n'ife dị anya agasị. Nwanne nna like na ya adị asef mbi. People are not going with the mono Igbo. I swear to God. People are not going with it because if you know, in a man Jackie with you, Mama. And the only thing motive and a page to go motive. Also, when you believe in up there by now, about questioning ways. No, so. Only him, but my senior brother the other day. But they say one senior, my own to base you. Elugum age equal on more, and they look age bago. One ni female ni metahe. Of course. The only thing you know ni pete galo no simple as ABC. Ni makana mkulezi yoku. Because since ya as ngaya mkulezi yoku. Okama na mkulezi yoku. Of course now. You do it free. If I na dog ihe ni na gekwano. Ihe ni na na dog ka menka be ke ifo ge ha na azo. Ama me ha na azo nwanne m. Kedu ha na azo? I don't know. Normally, I'm a government in Nigeria. They failed us woefully. We don't have my account. But then after election today, all of them they failed us. They failed line. They failed us. Man, I don't do a case here, Mia. Okay, I'm going to hunt a case here, Mia. I will go on your job. On go Jia at home. Yes. Go much Jia at home. Nail and Unjia, the next side in Sichok, I may have. Kaisu Kosis, yes. Enwe common agreement. You know, ni meba na bonyengi na bonyembani na choka epo. Kedu obodo si uta yeme. Ade me. Power ka do mmadụ n'aka. Onwere ndị ọdụ n'aka. Onwere okwu ikwuru the other day. Ndị watch the program I was very and no isi no nwere difference go na ndị Igbo. Na like the Igbo. Wo ze ya be na ya bụ onye Igbo. Of course. Otu aka ọdụ m nwande mụọ m ike sị na mma abụ onye Yoruba ma ka mbịa ka nwere onye ọcha mma awụ onye Igbo na mbịa ọzọ. I tell you. Mana ife afọ ahụ bi ife ahụ ka ọsụrụ meni ha fọk. Oreke you mebi ihe. Na ụlọ otu meje nwanne m. Nwanne nna m nke my father tọrọ na Niger. Anụgụla ya taịpụrụ m ebe mgbe ị na-ekwu. Nwanne nna nke my father Pius ọ na Niger. Ọ nara n'ije ka nna agbago anụgụla iyu nke ma ya sị ọgụ na nwanne nọ nke mpa m nwụchara ala ọnwụ na n'ije senior sister m nwa nke tọrọ m nwa na-ekwu ihe ahụ na ọ nwụrụ na first week of October gara aga. Kedu ihe kọsụrụ ya? Normally all carelessness of Nigerian ụlọọgwụ na ihe pot. Kedu ihe ụdị problem? Ihe na-eme n'umere oke ngwa gaa n'ụlọ ọgwụ asị n'ụlọ ọgwụ ada alụ ọrụ na Monday na look at what they are telling me n'ụlọ ọgwụ ada alụ ọrụ na Monday ka ịkwana ihe ngwa bụrụ na gara tishin asị na ụzọ ada aga na Monday na ụzọ ada aga na Monday mgbe eji bata Tuesday bịazie chọwa ma ụzọ ma ihe na-eme ọdịna late nwanne nwaanyị hapụ my senior sister nke tọrọ m ọ ka nọ na mọshụarị na Imagine. On a mortuary as I'm speaking to you now. Imagine. On a mortuary right now. Oh, you basalo sit at home, this and that. It's not like this. I didn't mean her like this. I didn't mean fat. Ezoku na na chai di believe. Mal soludo mo nengo. Had nukten zuzu. Had di believe normally. But I upload to a case me ha. Emi film liki men. Mmadụ na nwuneja. Mmadụ ifepụrụ na akaliana. Mmadụ anwụọ na hinne. Mgba withdraw go back. Kwuo okwu n'ọnụ ka ịnụ. Ị na-abaso mba n'ihe eme nka otu abụ n'ezi adọrọ m against ndị Igbo alaikiri m ndị Igbo niile as a whole mana ịfụrụ nke a nwanne onye ometụghọ amara ihe a na-akọ onye amụ ya dị mma amụ ihe onye amụ ibi n'afọ maka Chukwu onye ometụlọ gaghị onye owu Igbo onye ometụlọ logo filam ọ mara ihe a na-akọ adanne m na mmasị ụlọ ha gbagburu ya mana or on the process in the sit at home because ọ bụ na ọ gara ụlọ ọgwụ na Monday doctors ma ife anyị eme ọ maka eti na ahụ n'afọ yi a na-eme ọma na-eme ịghọtago a na-eme ọma na-eme ibi ya ịghọtago
So man na buy program like this buy na betrus kana ra balwe kata basho man ke pe za ra kwa kana da sai shirika bo no bakajiku ke ba suru to ki ba za e ba le ro mo pa ro kruka e kuri aga go less skills get more skills na kwa ko partiko de okay but na what e wala ala benje wa ana we ready tin mbana gi o nke mma no guzie mu wa chi mo chi na o ke mbo guzi ko nka no way mo e wanda mo my neighbor double happy na ya de mgbe ara bakanda la kichi we ge da wa asi na saludo na go ka de yere panto excuse la mera ta kapote se kwa ko e pifa se na gari ku na ma saludo de ipate na ma de se ku da o de ira e pan ama wo mo wa ide ji string okay o nwa na nwoke nọkwa ebe a Godwin good afternoon nwanne m no we bo you're welcome good afternoon da udo dị ka gị nwa mbe hello thank God KC Francis ndewo I want to know so Godwin ekwe na anụ ife anyị na-ekwu enu ifu list anyị wepụtachala ebe a ka ihe feel about it how do you feel man just mabata na your life I be him understand your brother our brother come na ege he on ekugodo so point to ji okay nna nwere list bịa na side anyị ndị nwụ na ndị egburu na arọ ndị izu ọgụ na Ọkigwe local government agụgide na-agụta 80 something so ọ bụrụ ihe mgbawa obi nyere anyị ana onye delu detain delu afia nọ ya nwabe ebe kuwe dike ana onye ọbụla maali ọfụma so na point na ndị no Simon Ekpa na ndị otu ya na ha no through gentle yahoo ka eji wee carry out the whole things so the list bụ ọ gbara anya mmiri o nwere family egbuchara mmadụ 5 and ama na ijele na onwe ya ekwukwe n'ihe gbasara ya severally a na-akpọ ya afọ ọjọọ na-ajụ ndị a na-eme ihe ọ na-atọ n'ụtọ na egburu mmadụ ọ na-atọ n'ụtọ na ndị a na-anwụkwa nwa mmadụ kwa family mmadụ na-eme ya oke ịnụzi ka nwanne anyị nwoke kịta ka esi na ihe niile a na o mekwuru ya ma fet ka o si luzuo nwanne ya nwaanyị because na na-emesi at home a na-ema na onwe onye mere ala ahụ oge a ka o kwuo uche ikwu a na-ịchọ na ịlaiki ya ịbụrụ onye ọjọọ efuru ya Igbo ihe sit at home I believe na by now kweshigo the over dissolve. Yes. I can I told you because that sit at home egbole a lot of people now. Egbole a lot of people, I'm telling you. We are missing a lot now that sit at home. Egbole a lot of people. Madam Warner. Onye emetobe. Ayama. So that is it. See the guys of these days. I don't know what to say in short. Obuli economy ndị Igbo. I see government a lot of things, business, economy, a lot of things. Many guys they relocate here from an Igbo. Buru ego ha kwesịrị idebe na an Igbo abụrụ ya na Lagos na Bugwu Hausa. It maybe some people their family members nọ na mortuary since 3 years now. Akwabeghị ha akwa. Many communities gbara ọsọ na be ha mbata ka abidosiri na-abatasi ọfụ a iti mebiri anyị ihe many of my friends now I don't lie you Emeka na ụmụ fa ụgwọ kịta kpọfeta ụmụ ha n'obodo oyibo ka nna agba gị paakị ya n'obodo oyibo ya na-agbata ha okwu ịlaghachi ebe anyị a na-asị gị na ha adịghị ụjọ na ebe ha nọ kịta ọ zụrụ ụlọ n'obodo anyị ọ zụrụ ụlọ n'obodo oyibo biri n'obodo oyibo na-eme ihe niile amụọ na ọta Imana some people are more understanding. Some people are more. I genuinely man here Nigerian government in the although we all know that. But in terms of actually Benaka, every Christmas you plan your manafia. What the year to Batanu. The Mambo to Batanu. Christmas, if you take a Christmas, Anna club, we bache we na club because it will
onye ọbụla ejiri abịa o wee kụọ 8:30 ọ kazi mma na ịnọ dị ya ife mgbara ọrụ nwoke dị ụda dị mgbe m bịara mụ na ya na-anọcha na Nnewi ọkụ ha na ọgwa na ya achụpụ na banye gba nyere sọ ndị lawa ebe ahụ bịka ọsọ ụjọ na-atụ m mgbe nwaanyị bata sị mba na-echere mma na sị na manya nakwa ahụ nwanne nwaanyị eti na be ga-abụ ụlọ otu echi eti nke abalị bikọs ama nọgụ ya ezi ndị ya chere n'ụzọ ebe abụgozi na efuro bed ya ala gị wuru oche nọ n'ebe a nke na anwụnta na-eme miti n'oche bed dịkwa ọ big boy ka mana ọ nọ n'oche ka ndị ụtụtụ nche efu nwanne ị na-aga n'ụzọ mtu anụ nwa oke mgba wọchị anụ wọchị ife na-emenụ from Lagos na onye na-abazi moto pụta from Lagos pụta to East kedu ụtọ onye si obodo oyibo kịta kedu ụtọ obodo oyibo ịgba flight from obodo oyibo da Lagos ịgbaba flight ọ na-atọ ụtọ ịchọ ichi enjoy ya na ị na-anata ụlọ ị ga-aba moto na Lagos ọ na-aga ọhịa ya yes gogorosia ụmụ ihe a nwanne forget ihe mebiri ihe anyị na-akụpụ from Lagos like this anyị na-akụpụ from Lagos like this aftagodo na park yes ma suya ma ritresi ụmụ ya na-eri na piwe ka na ndị bred abịa igro bred ma ụmụ ya iwe muvuo moto na-agba na-agasị ọhịa ị na-afụsị villages ị na-afụ nke abụọ n'ite ugbo nke a na-aga villages nke a Bini Ore ọ na-atọ ụtọ ana m agba Lagos ana m agba night from Lagos mgba night from Lagos moto na-akwụsị nnu ekwusigo around ebe 3-4 ebe kwụsịrị ụmụ ụbọchị ọkwụsị ebe 2 nke abalị the moto gbara ezigbo ọsọ n'ụzọ ọkwụsị ebe after 2 nke abalị so I was ọnwụ moto na-agba n'ilo den mana m nọgido na-ekwusigo ahụ chifo nwanne moto kwụsị na-ekwusigo kịta nwanne ọ ekwukwo nna m owere kama chifo ichigata ọ ga ahụ ekwukwo nna m owere echi nnatawa nwanne ịma na ya ewe n'iwe ịma ekwusighị ịkpọrọ afa kịta chetalụ m ife ọkwa ịma na ekwusigo iso n'ụzọ a na ekwe ịma na ọgbaru ka ị na-eje ịma na ọgbaru na ndị mmadụ na-agba ọsọ na ọgbaru na-ada aga ọgbaru agana ụmụazị ajeje nọsi ogologo ebe a ha nọcha n'ime buchu ebe a ịbụ na etiri kọfiu dịa ha jeje nọsịa dịa jụọ ese na akpọ onye ọgbaru ka ọ gwaghị ihe na-eme na ọgbaru na ha jee na ọgbaru jee kampụsịa so ọgbaru lokal gọọmenti chairman amasị na ọma ihe nnekwu gọvanọ Anambra steeti amasị na ọma ihe nnekwu sinetọ na-represent side a cannot deny ihe nnekwu ndị nevi a na-anọ dị a they will tell you even na chi na-eji kịta taịm ahụ ekwuru ndị keke na-agafesi ebe o nwere ego a na-ana ha na stọtụ ha dị a many things na-eme na be anya I don't understand. Somebody now confirm. Somebody this does not be lie. Mwana na magbaga eziokwu mụ na-aba no ara afọ yo ị na-ekwu ka asị ịda agba ụzọ mụ na-aba ụzọ night ka m na-agba from Lagos ndalụ onwe m dị nkwụsị mmekọla debulu o nwere onye egbe mmiri o nwere onye egbe igwe ga-agbagbu n'ebe a na onye a na-akpọ Sunday ọchụ ụlọ ọ dị ka nne ya na nna ya bụ terrorist because ihe anyị na-ekwu na-ewu iwe onye dịrị ebe a fools nne ya bụ fool nna ya bụ fool and ọ sị no you are irresponsible anaghị eho gị na ezinụlọ gị ihu ihe ejegbuo onwe gị ọnwụ agbụrụ ndị a niile ọ ga-abata na be unu anọ n'isi gị ka ọ ga-ebido anụmanụ idiot ọ be mmadụ ndị anụnwa nwụrụ kịta obi na-atọ gị ụtọ a na-ekwu ya obi adịrọ gị mma ọnwụ a ga-akpọ gị ihu ọnwụ a ga-ezute ezinụlọ gị anụmanụ idiot a na-akpọ gị Sunday nwapa a na-agwa na ndị mmadụ nwụrụ family will lose mmadụ ise onye na-ekwu akpa n'ozu aka ha aka ọnụ ọkpa n'ozu aka ha aka nwụrụ n'ọnụ egbe ọma ya ife gburu m onye na-ekwu ọ na-ekwu ọnụ onye a na-ekwu ife akpa n'ozu daiz n'ọkpa n'ozu ebunata ha ebunata akpa ya akpa onye na-ekwu ọ na-ekwu ọ bụrụkwa na-eme brain crash yo ọ bụrụkwa n'ọnụ ihe jọsụ ihe a ya eme
Ani Igbo na-atọ ka gịnị? Ani Igbo na-atọ ka gịnị ka atọ ọdụrụ to Sambisa. Iwe mind, iwe ọnụ pụta ebe a na-akọgheri. Ọnwa ya family we test ọnwa ka anyị maka esi efi. Ịmakwa ka esi anata ụlọ Christmas before. Oge a ga-esie nri abịa dobere ego nri na room chene na-abata anyị echegide ya afọ ọgụ abịakwa bupụ nri a esikwa ọzọ butekwara go mgbe ị anatazi unu ya elucha 5 nke na your friends ọ na-abịa eribe nri a richa mmadụ ga-adịgodo happy na eriri nri a achọ tụkọ onye the woman unu chekwuru okwa ihe aka unu ya agbagharịcha 2 weeks unu ga-spend na village unu ewe onye ọbụla anarisikwa echerekwa December ọzọ and we look forward to Christmas mgbe aka ya afụ your friends your schoolmates your ihe ọbụla enwe obi aṅụrị together kịta almost 10 years now some people ya ekwe anata 5 years now some people ekwe anata ịmazi ebe friends gị nọ ọya na-eme ebe oyi WhatsApp oyi nwoke na ị na-ekwu na ala onye na-eje okechọn onye na-eje okechọn onye na-eje okechọn oyi nwoke mere wedding ndị ọdada agwa ya nna ma ha abịa biko na ma ya abịa do ka m gwụrụ ndụbere ifu Igbo steeti si na ma ya abịa ike ajanu do na ọsị ọrụ Igbo steeti si ọga ma ha abịa ma ụgbọelu ka ihe tiri ma ụgbọala ma abịa asị ya ọrụ ụgbọelu gburu ụgbọala nwanne ma ha abịa n'ebe kwan ọ ka ebebe na akwan ndị polisi ba ya makwụzi ya ya emezi ebe na anyị pụtazie ụmụazị kwụsịrị ụzọ ebe ozi na ọdị eke na ọdị agwọ ọgọta ọkali Mr. Godswill ka anyị nabata Godswill n'ọnọdụ etiti nwanne m ka ime good afternoon nwanne m nọ my God, and say, okay, can go God's will, and can go God's will. Or vive back out. So one of them gave you a TL line. Oh no, it's again. Can you will it like your contribution? You got a fine name. Are you with us? Hey, I'm listening. I'm hearing you. Okay. I make a line for people to make their contributions over if I want to the list I want I be announce all the list. I know what up to 80 something people in the Ebuna run this job and then Okigo local government area by Gentle the Yahoo and the stuff. But only lay the allegation. Only compile the list. But Maze Kezafi Ebeku Edike. So I be a future on one in Imo State. I'm not Walaka governor, no Yawa. You will not carry out this thing through these people. So the thing we utilize so much now they want such report and families lose their members. So all about the topic I know here today. Because so many people on them to throw their families are got wrong. You got the reason why some people yeah. Go ahead. Meanwhile, yesterday, I'm live. I'm negative. I'm not even live. Yeah, we are listening. I know. If you know, could I yesterday? Okay. And I'm not like 5 minutes negative on the phone and that. Actually, I'm go cooking about the insecurity on the side the east area. Yes. Mana to me, you charity no for upon man that thing name is indirect way. Not even the yes, I know with you now. I can government in Manaya.
Okay. So a na-ekwu okwu a ka a ghara ị na-eblem sị ya ndebe anyị. That boy si fụrụ na-arụ ọrụ ọjọọ bụ aha ịfụrụ bụkwa na ụmụazị Asaria. Those boys might not even be ụmụazị agụụ na akpọkọtaba. See, let me tell you, you watch how the politics are na government. The only thing in the side there chọrọ bụ ka anyị Igbo daa dakpọ. And they can go extra mile to do whatever they want to do to make sure that East is that final. They can cause chaos. Let me tell you, if I name now, Trump and here and there and on that thing came for actual in the East. Kahabido chaos na East. There is some boys, Roger na East ya. Kabia East Yako Fife, Lusa and York. Boy, thank God all bounce back to them. So but one some of our boys way for because only way here on in 50,000 per month to be able. Why you not roll job on now? And I mean what my point. Because I'm waiting guy where those boys pattern over there. I'm on you. Okay. Even have one you be they stayed for like 2 or 3. So those boys is soon at the 10. This is a Fabian Nolano. Fan of for like how long? Hello? Network na enyo nya nsogbu. Oh, yeah, na chọpụta. Okay. Mana aka ma ila ke ma ọ bụ Asari boys anụ ha bụ ndị Igbo ka ndị Rivers State. Maka na ndị niile a na-anwụdesi so far onwebe nke si Rivers. Maka na ndị mma a na-enwude anyị na-ebe ezi awa argument on ihe anyị fụrụ n'anya. Ihe niile anyị na-afụ ọ bụzigo Ebonyi State, ọ bụrụ Anambra State, ọ bụghị Anambra State, ọ bụrụ Imo Steeti, ọ bụghị Imo, ụmụnne anyị ebe a ka nna afọ a na-enwude ka ọ na-abụ enwude ndị Rivers asị ha naba enwudezi onye be asị ya kwuo okwu so ka anyị ghọta ndị letịrị mma okwuru ebe a m ghọtara ụna ọ sị yes na ihe na-eme n'aka gọọmenti dị yes anyị ma nke ahụ anyị ma na gọọmenti sị anyị na ha adịghị awe ọfife na-eme mmasị na ha ahụ ndị okwu asị gọọmenti dị awe ọfife na-eme so pọtụ nke mkpụmkpụmkpụm na nwanne mba onye afọ na ọbara mmadụ adabụla ọkụkọ ego one ka anyị akwụghị ndị iburu egbe ndị bute mmadụ na-ebugharị egbe ifukwa ife ndụ na-atọ ọkwa mụ na nọ na laịf kịta na-enwere aṅụrị na chọọchị ụmụ kọntentị na-adọrọpụ mgbe ụfọdụ mpụta na-enwesa aṅụrị mbọsị ihe ejide ndị Jizọs Jizọs asoro ihe mebiri be anyị ya ọ kwesịrị ejide Jizọs ahụ na abịa ihe a na-eme na ndị ka Jizọs ya gajeela anyị nga dogọdụ mba eme maka Jizọs bụ DSS mgbesa ya enwudie ọ bụ Michael ọ bụrụ Rafael na Uriel elu ya dịrị afịa ndị ọcha ebere biko ụmụ nwaanyị zụtara m ahịa ụmụ nwaanyị gụrụ na ahịa ana m azụkwa ahịa ebe a na-enu slipat ahịa na-azụ ọ bụrụ na ị ga-egotere nwunye gị gotere ya na ahịa gụrụ onye ego ma ya gotere ya na ma I love you no be for mouth ọ bụrụ ọyị nwaanyị gotere ya ngwanụ zụrụbanụ emeri ya wee bi so update you I understand only need again so only need again ihe na-ekwu ka baa dị mma yes now ihe na-ekwu ka baa dị mma onye mmadụ ife dị mma kwesịrị ijide gọọmenti da-ahapụ ijide gọọmenti na-aba ha ka o si adụ
And which I'm watching this thing every day, you know. It's the government. But ka ha si tie up ka ba anyị dị oke anyị si gọọmenti nye anyị ego ọ bụrụgodo omanụ ya nye anyị abụgodo Dubai ebe Ghana anyị ewe ọ bụrụ Ghana ya nye anyị na-agwa anyị okwu Dubai bụ ka atọ dream hapụ Dubai hapụ side ahụ bataba ọ bụrụgodo Togo simple and which is true. One on the tie is government abatabo by one onye ọchịchị bata by one dey follow on the tie follow what are you telling me? Ọ bụrụ na itinye security ọ bụrụ na security adịghị ọrụ na enu kọnisha dị na street niile pikọs ya pikọ so egwu ara n'afịa Ọnịcha ahụ efela anyị nwụcha underground ebe a yes obodo oyibo like this ụgbọ na-agba n'elu na-agba n'ala na-agba n'okpuru two decking down train na-agba n'okpuru two decking down train na-agba two three decking down nwanne ọkụ dị ebe niile onye na-ejebe na-anụ ife iyi na-ekwu ihe anyị na-ekwu bụ na ọka ha si asị ka nke bụ two decking down ọka ya na-ekwu ebe a na-abata na ndị gọọmenti ji were ha na-agba bọọlụ ikwuzie ha nwa na-afụ the possibility apụtakwanụ mmadụ gọọmenti pụta na-asị na ya ala ilo na ya eme nke a nnọkịta na-asị onye na-ekwu ife ọmụmụ ihe egwu anyị na-arụrụ anyị ilo ọ na-ebu ndị mmadụ isi na ọrụrụ ụzọ which one bụ na arụrụ ụzọ 2025 ka eji ụzọ ka eji na-arụrụ ụzọ eme kampen ma arụ ụzọ kedu obodo ka na-ekwu okwu iru ilo which country ka na-ekwu okwu iru ilo na-ada ise na ihe ala ilo ọlụkwanụ 1 kilomita apụta ogbenye flag akụọla ya aka maka ọ dị ka mmadụ epụtazi na Asaba kịta na-asị si etụnyere ya akwụkwọ na ọ ga-alụ ụzọ na Asaba ọ na-akọzi ụdị aka alụchago ụzọ niile dị na Asaba tee ya korota a na-ekwu okwu ihe ọzọ ka ya asị anyị na ya arụ ụzọ na ichebebe onye a ya ma echebe onye a gafụ kwesịrị ịma ebe ọ nwere ike agara m Spain 2022 ịma o nwere akwụkwọ ụgbọ mgbara ebe ahụ akwụkwọ tren mgba 1 month so ndị nọ ebe a na-asị m na ife a na-agba akwụkwọ ụgbọ awụ 50 euro 70 euro ịghọtago so ndị si oke pụta abịara ndị gọọmenti chenji ịghọtago ebutu oji akwụkwọ ụgbọ ka ife eji buche iro adọs mee oke na ya gbazie 70 euro ya wee 20 euro because a sị na-agba 70 euro ụfọdụ ndị nwere akwụkwọ ụfọdụ ndị nwe akwụkwọ ịghọtago ụfọdụ na-ada ajọmpụ dị ten banye ụgbọ so abịafụ na ọ dịka ha ya eluzu ọ bụrụkwa na ha na-eluzu because eke kpalakpara aka ịgbakọ ife ọhụrụ obodo ihe so abịa butue na onye adahọgodo alụ ọrụ na-ahịa ayọ ya gbawa akwụkwọ gba butu 20 euro ọ bụrụ sọsọ na-ebutere 20 euro ebutere 20 euro ahụ ịfọrọ nọ 3 months that 20 euro ahụ ife ya ebugu ịgba akwụkwọ ụgbọ ahụ 3 months dị ya ife fọ nneke tren ọ bụla bọọsụ only tren iti ịgbagharị ebe ọ na-eji ịgbagharị n'ime Spain ma tren asị home that time maka chukwu ya anaghị eji akwụkwọ ụgbọ ahụ na-agbagharị so many people nọ n'ebe a na-asị ụmụsi Biafra maka chukwu massive people wee je zụọ maka chukwu na-azụ akwụkwọ ụgbọ everyday ọ dafugoro izụrụ ọzọ because ọ dụzi cheap ịgotego ọ dafugoro izụrụ ọzọ and dịbadịmee nọ ọ bụrụ na ịgba ya like iwelu bank app wee gbaa ya ọ bụrụ na ọ kụọ 1 month ahụ request ya enyechi ya ego ahụ azụ ịgbakwa ọzọ nyekwa ha dị money business ka a na-eme a na-atọ ọ business ka a na-atọ ya so and ya madogo ịba gụmadoro ọfụ na enwere ike ịba etufu wallet ịnatakwa gị ịgbana ọzọ dịka iwu ka m nwere kwuru Anambra steeti mmadụ n'egodi fọdụ nnọọ ka Anambra steeti ma m ka enweghị nnọọ ife dịka nnọọ electric free bus gọọmenti electric free bus gọọmenti o emegodi bọs
ụzọ ya agba onye ka somebody na complain maka traffic ya ma na traffic ya na ọfụrụ ya kwụsị ya ka e gaferezie ndị ajide na-ejekwala ọfisi a na-eje moto aịsigo ntụ alụ ọrụ trafik niile dị n'obodo iwu nwere kamera polisi elidere ịchụgị ọsọ ndị aka ode niile ịchụgị ọsọ ọ kamera ya ejide gị and ịma na kamera dị ebe a ịdị ibiti gị ekwuru ebe a ibiti elidere etinye na-efe akwụkwọ akwa dị n'ihu moto gị ịmalụgo n'iji gọọmenti ụgwọ ego one ka o yi eteki gọọmenti iji wee install si kamera everywhere bụ ego one ka o yi eteki gọọmenti mandate na ọkọ na-ekwe this month ọyị nwoke ejego na obodo iwu tọrọtọ mana maka chike mmadụ isisa n'ihe eju o jegoro skuta emife skuta ha na-adịghị ejegoro skuta wee jeburu epụtara ihe obodo helmet ndị polisi gosi ya etinye oyibo ajọs dị ewuta aja documentation mgbe a kwụsịrị ya abịaji akwụkwọ ewepụta akwụkwọ ha akọbịghị akwụkwọ kpamkpam ọfụ meseji na fon n'obi ndị obodo ụgwọ 200 euro na ọnụ ọkwụ edamut 400 euro pụta ọnụ ọkwụ edamut ọbanet moto 200 euro nna ya pụtakwa the other day among nọ n'ọfọ the traffic wey be dey ejide ọbụna nwoke si nna dai na-ele moto a na-ele a ego tụpụrụ n'ife agara ego na-etikere polisi ejiri ife enweghị mmadụ ọ dị ga nwebere akwọ so nwanne o nwere ife na-aza na obodo na-arụ ọrụ ụpụta gị na-etiri ndị agboro ajụrụ na ụgbọ Nnewi ajụrụ na Ọnịga onye na-agafeta mpe kwasị glaasị mmadụ kwasị moto mmadụ na-inshọransị nọkịn ekwekwa ka gị gbahapụ ebe bụ ike egbe egbe maka gịnị ọ dị mma nwanne m na sekuriti nwanne o nwere bọọlụ dị n'obodo oyibo ngwa summarize ya anyị na-achọ ka kamera na-agba gị na anụnwa ọ dị fọm of da antena ife anya ụba ma ntụrụ data anyị toro ogologo mechalụ daa kamera ha dị ebe ahụ na ya na-afụ like ma ọkịja ahụ ihe ala ahụ ihe mbọsi obodo ọka ahụ ofu kamera maka n'obodo dị otu anụnwa bụ sef ife a na-eme ndị anyị pụta chịkọsịrị egbe chịkọsịrị ebe ka nọ ịnọgodo fa ahịa kwesịrị ime na ba ịnọgodo ezigbo fa mba na-ete amụ nsị anụnwa na-elu mmadụ a na-epụrụ isi n'ilo otorogbo nwa ilo agụgụrụ ilo ọnụma bezi oke anyị so dị mkpesara ịda akaụntụ a na-ekwu okwu teknọlọji gọvanọ pụtara kampen na-asị na ọ ga-arụ iru ọrụ mechaa ahịa were kwere iru emere anyị ya kampen nwanne mmasokwu ndị shi egbe asa egbe asa egbe o mere baanyị dizi ọfịa na nya ndị shi egbe asa egbe mmadụ egbuzi n'onye isi edo ọcha enwere kọmuniti n'Imo steeti a na-enwezi ndị nọ bịa ezi nego ọrụ ndị egbu mmadụ ekwuo na ide eje na ide eje malụgoro nọ mmadụ ka ịnọ mmadụ ibe iji igbu nọ na nnọ mmadụ ibe gị hapụ egbe debe edosa egbe na egbe ahụ maka gị ya chọrọ ife ya alụ exactly happy and all for you ịchọta ndị ya eme atak debe gọọmenti haus Abuja debe ọka ka gọọmenti ebe a thank you ịpụtaba na soshal midia gị kwuo nke bụ eziokwu imere ka imegide mmadụ ibe gị like nwanne anyị nwoke eji ebi anyị na-ekwusi happy onweghị ife o mere yes we all agree all because of stupidness of the government, federal government, but I'm the guy. You understand? Yeah. So I can ekwusi happy ndị shi egbe ama na o nwere ike na spọt n'ife na-eme na based on name ahụ ndị atachịrị na-eme mpụ ha na-eme so mụ asokwu ndị shi egbe ha sị ede bikonu ka mmadụ buru mmiri tọrọ ike na
Thank you. Daalụ nwanne m. I'm at church sit down. 2 hours ka anyị nwere mana ọ gaa na 2 hours unless later this evening. I na chiyatazie. All right. Oh, ngwan. Ya gazie. Sure.